Valentine Chineto ozigbo onye ji ọkọlọtọ pati People's Democratic Party wee na-azọ ọchịchị gọvanọ Anambra steeti n'oge a. Nnọọ Valentine. Anyị na-anabatakwa gị Ifeanyi Patrick Ụba bụ onye ji ọkọlọtọ Young Progressives Party YPP wee sonyere anyị na mgbede a. Nnọọ. Onye ọzọ bụ Obinna Ụzọ bụ onye ji ọkọlọtọ pati Social Democratic Party SDP wee na-esonye anyị wee na-azọkwa ya bụ ọchịchị. Onye ikpeazụ ga-esonye anyị na mgbede a bụ Okonkwo Obiora Francis ji ọkọlọtọ pati Zenith Labour Party ZLP. Anyị na-anabata unu niile. Tupu anyị aga n'ihu ka anyị kọwatara unu na enwere iwu ga-eso ya bụ nrịrịta ụka maka ka eme nwa ka emere ibe ya obi adị mmadụ niile mma ka ọ ghara isi na enwere onye nyere oge karịa. Unu niile ga-enwe nkeji 3 iji wee saa ajụjụ mbụ anyị ga-ajụ unu. Ajụjụ mbụ ahụ bụ ka unu kọwata onwe unu maọbụ nke bekee kpọrọ opening statement, ka unu kọwatara ndị Anambra ihe kpatara unu jiri chọọ ịzọ maọbụ ịbụ gọvanọ Anambra, ihe ga-eme ka ha tụkwasị unu obi wee nye unu ikike ha ka unu chịa ha. Ọ bụrụ unu zacha nke ahụ, ajụjụ ndị ọzọ, ajụjụ gbasara nchekwa, unu ga-enwekwa nkeji 3 iji wee saa ya. Ajụjụ ndị ọzọ unu ga-enwe nkeji 2 iji wee saa ya. Ọ bụrụ na oge gị gafee, ọkụ a dị ebe a ga-acha. Ọ bụrụ na ị na-ahụ ọkụ a, biko eme ka m mara. Ọkụ a dị ebe a ga-acha iji gosi na oge gị agafeela. Anyị nwere onye na-edebere anyị oge maka oge mmadụ niile. Ihe ọzọ bụ na ọ bụrụ na o nwere onye na-ekwu okwu kpọtụ gị aha maọbụ na o nwere ihe mmadụ kwuru gbasara gị na-amasịghị gị ịchọrọ itinye ọnụ, ị ga-enwe otu nkeji iji wee mee nke ahụ. Ana m anabatakwa ndị na-esonye anyị ọzọ tupu anyị agbapụ ya ọsọ. Ndị na-esonye anyị na ebe dị iche iche, ndị sonyere anyị na studio, nnọọ. Ndị nọ na Facebook anyị, nnọọ. Anyị na-anabata unu nke ukwuu. Obi bụ anyị so aṅụrị na unu sonyere anyị. Ugbu a aga m agbapụ ya ọsọ wee malite ajụjụ anyị ga-ajụ ndị nọ ebe a na mgbede a. Na-esoghị usoro ọbụla, aga m akpọpụta onye izizi m ga-eji wee malite ajụjụ a na mgbede a. Na-esoghị usoro ọbụla bụ Godwin Mmaduka. Godwin, biko kọrọ ndị Igbo na ndị Anambra na ọ bụrụ na ị maara na Anambra steeti bụ steeti dị oke mkpa n'ala Igbo maka na ọ bụ steeti bụ isi ahịa obodo ala Igbo. Gịnị kpatara iji chọọ ka ndị Anambra nye gị ikike ka ị bụrụ onye ga-anọchite ha afọ 4 na-abịa? Godwin Mmaduka bụ onye na-azọ ọkwa gọvanọ n'okpuru pati Accord. Gbapụ ya ọsọ nkeji 3. Can you hear you again? It was a noise in my background. Ajụjụ mbụ, nye anyị opening statement gị ka m sọ ya na bekee. Nye anyị opening statement gị. Kedu ihe ya ga-eji wee o ji bụrụ n'oge nwa ka okpu a kacha wee kwesị ka enye gị ya, ka ekpunye gị ya ka ị bụrụ gọvanọ Anambra steeti? Ndị Anambra nnọọ ekele m unu. Ihe m ji wee sị na ọmụja achị Anambra afụgo m ihe na-agara Anambra steeti, fụ afụfụ a na-ata na Anambra. Otego mgbe m bido rụwa ọrụ na Anambra, bifo m dọwa gọvanọ, arụgo m ọrụ gọvanọ na-arụ. Onweghị ebe m etinyere ha aka. Agwụgo m na Anambra, gosi m nke ịrụrụ ị ga-eji wee ewuru ihe ị ga-arụ. Onweghị onye amaghị na m rụrụ etiti obodo anyị ya arụ ka Dubai. Onweghị ihe adịm n'obodo ahụ ma area of ihe gbasara security, ihe gbasara akwụkwọ, ụlọ ụka, okporo. Onwe ihe marụ n'obodo anyị. Ihe niile steeti na-enwe anyị nwere n'obodo anyị. Mgbe ya hụrụ abịago m ihe a wee rote bịa dọwa gọvanọ. Ihe a m rụrụ n'obodo anyị ka m ji arụ na Anambra. Agaghị m amụ ọrụ amụ mgbe m bido.
bụrụ onye m ga-amụ amakwu m otu mụ na ndị mmadụ ji eje amakwu m otu esi emezi obodo. Ọgba aghara adịla Anambra ọmụnwa ji emezinwu ya maka emego m ihe dị otu ahụ mgbe gara aga. So ka m kwuo nnọọ ka ọ dị ọsịsọ, gịnị ka a ga-eji wee mee gọvanọ mmadụ ka ọ bụrụ gọvanọ Anambra? Ama onye abịala ịrụ ọrụ na Anambra. Agwụgo m ndị Anambra, a latara m ka m dozie obodo. Achọghị m ha nwee ịkwụ m ụgwọ. Ya nyere m ụgwọ eji arụ ọrụ. Ihe niile m nwetara from Anambra emeji ya wee mezie Anambra. Eweta ihe m ga-eji n'obodo oyibo were welatara Anambra eji were rụọ ọrụ na Anambra 50% eke ugboro abụọ ofu ga-esi obodo oyibo bịa because onye m megoro ihe ruru ohu ahụ anyị nọ n'ime ya. Ndị Anambra na-achụ onye ga-achịrị n'obodo, onye anaghị abịa maka ego unu, onye anaghị abịa ịbịa chọwa nkere pawa, onye anaghị achọ ịbịa dọwa fem. Enwere m ihe a niile, abịaghị m bịa na-abịa chọwa ihe aha again. Ihe m ji wee bịa ka m dozie obodo. Ndị niile na-adọ ekele m unu. O ruo na Novemba 6, ndị Anambra lee na anya. Ọ dị mma anyị ga-adọbiri etu anya na ịna ọkụ ga-achago. Cheta na m gwara unu na ọ bụrụ na oge gị zuo ọkụ a ga-acha iji wee gbubie gị, m ga-anabiri gị okwu n'ọnụ ya. Ọ bụrụ na ị ga-egbu nke gị ịchafụ, gbuo ya ịchafụ, kwuo ya, tụọ ya mgbọ, tụọ ya mgbe etu ọ ga-ebu ka ị nwee ike kwụchapụ ya tupu ọkụ ga-acha. Ọ dị mma, anyị anụla ihe ịsara. Ndị Anambra nọkwa ebe a anụla ihe ịsara. Ha ga-ajụ gị ajụjụ ma oge ya ruo. Onye m ga-akpọ ugbu a ka ọ gwa anyị kpọmkwem ihe mere o ji wee chọọ ịbụ gọvanọ Anambra bụ Ifeanyi Ubah. Biko gwa ndị Anambra gịnị mere iji wee hapụ seneti? Ị ka bụ onye sinetọ wee chọọ ịhapụ sineti wee chọọ ịbịazi bịa bụrụ gọvanọ. Ọ gịnị kpatara ya? Kedu ihe iji chọọ ka ndị Anambra tinyere gị akwụkwọ? Ịnanya na ife niile nọ n'ebe a, ọmụa zọrọ gọvanọ na azọpụgo gọvanọ mbụ. O nwere ife kpatara m ji azọ gọvanọ. Oge sineti pụtara, m zọrọ sineti ka m gaje nweta mmụta ife na sineti. Ya bụ ife njelu nweta na sineti amụtago m ya wee sizie ka nzọkwa gọvanọ maka na be anyị adịrọ m maka ndozi ebe anyị. Anụrụ m ụfọdụ na-ekwu ha na-eme ife onye ọbụla n'ebe a ka Chineke zuru ya, mana ama m na ife mmegoro na Anambra steeti, amụrụ m onye mere na Anambra steeti na ife na-azọ ọchịchị gọvanọ. Nke wụkwa n'ife gbasara ife ndị Igbo ebunye n'isi karịa onye ọbụla na-azọ gọvanọ taa. Ife na-ekwu bụ na anyị cha dị mma, mana Ifeanyi Ubah ahapụrụ Ifeanyi Ubah Anambra steeti eme ya ọfụma. Onwekwa na onye fụgago nnatara afụ na gọọmenti taa ma ife ji ata afụfụ ndị Igbo n'ime ife niile na-achọ ịzụ ife a. Ma niile anya na ife gbasara ọchịchị Anambra steeti, ife n'otego anyị tiwelu anyị ka ntinye aka kịta ka m bulie ka anyị kpọta ndị mụ na ha ga-awe ka anyị dozie Anambra steeti. Ọ bụrụ ọrụ ofu onye, mana ofu onye ga-apụta ndị mmadụ anyị alụọ ya ọfụma. Ọgwụ ife dị n'ọnụ m fọst maka kịta. Ọ dị mma. Nke gị dịkwa nwa nkenke. Ọ dị mma. Onye ọzọ anyị ga-akpọ ugbu a bụ Valentine Ozigbo. Valentine, biko gwa anyị kedu ihe iji wee chọọ ịbụ gọvanọ Anambra steeti? Ụmụnne m ekene m unu. Nwanne m nwaanyị Nnenna, ile anya fụ mmadụ niile na-azọ, ị ga-aghọtagodo na onwere onye amamenwukwa n'ihe dị na idezi Anambra steeti, echi Anambra steeti. Onye ọbụla nwere ihe eji wee n'ọgasịa ha, mana ine ka Anambra dị, pụta Anambra ọfụma, ejuzia onye ga-abụ onye kacha nwee ike imenwu Anambra ka ọ chawapụta. Ihe anyị na-aya na Anambra erika,
ihe anaghị erika, ọ bụrụ ụzọ, ọ bụrụ ihe gbasara mmadụ ịgagharị without ndọrọ ndọrọ dị iche iche, ịgbagbu tata sọsọ tata godo agbara ebe dị iche iche. Ndị na-achị anyị amaghịzi na nwezikwara ndị na-achị. Enwere ihe a na-emezi kịta ga-abụ n'ihe ndị Anambra obi anya, ọ na-agba ya anya mmiri. Ịpụrụ other things ihe gbasara ma ndị na-azụ ahịa, ma ndị na-aja akwụkwọ, ma ndị na-aya ọhịa, ma ndị okenye anyị, ma na-eji asa ụgwọ ọkọ ma ụgwọ niile eji. O nwere ihe a ga na-achọzi from onye na-achịpụta. Ọ dị mma na-achọ gbaa mbọ ma ahịa na-akpọ karakta, ezigbote omume, achọrọ ezigbo mmadụ, achọrọ onye ghọtalụ na ndị Anambra nwere odogwu. Ha na-abịakwanụ ka a gbaa odibo, ọ bụrụ ka a bụrụ Chukwu n'ebe onye ọbụla nọ. Ọ odibo ka a na-abịa ịgba. Ịgba odibo aha dị na mmadụ ga-ewedata onwe ya bụrụ onye ga-abụ agụ ya okwu ọnụ, mara na amara ihe niile. Ọ dị mma na ebidoro ebe a gbakawagodo. Agụdịkwu mkpa ajụrụ ajụjụ, kedu ebe onye si apụta? Enwere pati dị iche iche enwegasịrị, maka ihe pati nke ọ ga-agba achọwa nnọọ ka ndị Igbo zọrọ onwe ha kịta. Ndị Igbo na-egbu bụrụ sọsọ Anambra steeti gaa gbaa gburugburu, kedu pati ha dị ndị Anambra n'obi? Ọ ga-abụ ịnweta ezigbo mmadụ bata na ezigbo pati bịa bazi ịlụ ezigbote ọlụ a ga-alụ erika. Biko ihe ndị aka gabi na-esi anya efu na ọ dịkwana ka ngasị na mmụọ ga-abụ onye ga-abụ idezi Anambra edeghị ụdị pụrụ iche Anambra ebe eji amatụ. Nke ihe na-achọ ime mbịagodo ngwologo nke a na-akpọ basics, ihe dị ndị Anambra nkwute mkpagodo kịta ata wee dezigodo ebe a dịgodo safe. Ọ dị mma anyị ga-adọbiri ebe ahụ n'elu ọkụ ga-achago, oge ga-agafego. Ọ dị mma ka anyị gakwa n'ihu. Anyị anụla ihe i kwuru ozigbo. Onye a ga-akpọ ugbu a ka o tinye ọnụ n'okwu a, gwa anyị ihe o ji wee chịbụ gọvanọ Anambra steeti bụ onye nke na-azọ n'okpuru pati Zenith Labour Party bụ Obiora Okonkwo. Biko, gịnị kpatara iji wee sị na ọ gị nwa kacha mma ịbụzi gọvanọ Anambra steeti? Ekene m Igbo mama, apụtara m ije a maka na m kachasị mma, maka ọsọ naanị Chineke na-eme eze, ndị onye chuchu mere eze ka ọ gara. Ebe njikọta bụ na nyocha ime ọnwa m enyocha chesie anya otu ụzọ esi echiche ka esi Chineke bụ ọ masịrị gị n'imere n'ife mbụta. Esi m na be anyị bụ Ogidi n'obere obodo wee gụgide akwụkwọ zụwa afọ na main market. Ga-eso nna m na-eje na-amụ ife mmụta maka azụmahịa wee meziwe mmasị Chineke na m ga-eji obodo oyibo. Ebidoro m akwụkwọ na nta akara nke eji sileti eje n'ukwu osisi wee jee obodo oyibo gosi anya m akwụkwọ tiwa sileti nke a na-akpọ PhD wee jezie ọba mbọ onwe m. Gbagide mbọ onwe m a wee dị n'ụdị Chukwu wee gozie m. Ofe m na-ezuru ụmụnne wee nakọta otu obodo si adị. Na mbido ana m akwado ndị ọchịchị n'obi iche maka agụrụ m ya agụ, mana ebido m si na ọ bụrụ iwu mgbe enyi nọ n'ọkwa ị ga-eji na-alụ ụlọ obodo. Na ma nlụlụ obodo n'ụdị dị iche na iche, mana nekata ife na-aga m emenye enyocha emenye anacha emenye enyocha emenye anacha nwesị ka Chineke na ọkpa na aka n'ije. Onye bụ ife anyị ji wee bata maka nkụzi na mmụta na akwụkwọ nsọ gwara anyị sị na ife niile anyị bụ n'ụwa na ife niile anyị nwere bụ Chineke nyere anyị ya, na ife o ji nye anyị ya ka anyị wee na-agbalị odibo n'ụwa maka alaeze n'igwe, maka ụlọ ụmụnna anyị na ụmụnna anyị. So na-eme anya okwe nghọta na mmemme ife dị na ya. Enegwu ama m nsogbu niile dị na Anambra, enyochasigo m ya n'ụdị ọbụla ụdị wee chọpụta na oge elugokwanụ maka ife na-eme kịta abụrụ ọsọ a na-agbachara aka n'ala, ọ bụrụ ọkwa na-anya agbasa ọkụ, ọ bụrụ ebe onye na-enwere ife ọ na-alụ apụta na-achọ ọlụ, ọ bụrụ ebe anyị anọ wee mụọ ọlụ.
eziokwu na ngwele niile amakpu mana ejiri ọzọ amalụ nke afọ na-arụ ụwa niile ya na-ekile m ụwa ji ọfọ n'ọsọ naanị ọfọ ma onye ji ya so mụnwa na-ekwu n'agbanyeghị na ụfọdụ ya asị na gbaghachi o nwekwara na ife dị iche na egbe na-ada ofu mana egbe ka eji egbe mgbe ụfọdụ ekwuba okwu ife anyị achị a na-ekwu ọ na-atọ n'ọgbọkwọnụ ka akụ enu si ada n'ọnụ ka o si atọ anyị na-egwu anya wee chọpụta maka nyocha na Anambra na anyị nwere ife izu ili anyị ga-eme ya bụ ife izu ili anyị na-akpọ 10-point agenda o tinyere aka na nsogbu niile dị na Anambra ọ dịkwa m ka ihe ụzọ iri ahụ ka iji malite okwu a maka na ọkụ gị achala nke pụtara na oge ga-agụ nwekwa ijiji ya anyị ka ga-akpọpụta ya ma ọ bụ na ohere dị ọ dị mma ụmụ Igbo ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị nọ na BBC News Igbo anyị na-ewetara gị nrịrịta ụka ndị chọrọ ịbụ gọvanọ Anambra steeti afọ 2021 maka ntuliaka ga-eme n'abalị 6 ọnwa Nọvemba. Ndị ebe anụnwa bụ Godwin Maduka bụ onye na-anọchite pati Accord, Valentine Chineto Ozigbo onye pati PDP, Ifeanyi Patrick Ubana nọ pati YPP, Obinna Ụzọ pati SDP, Okonkwo Francis pati ZLP. Onye a ga-akpọ ugbu a bụ Obinna Ụzọ. Obinna, nye anyị open statement gị, gịnị mere iji wee chọọ ịbụ gọvanọ Anambra steeti afọ 2021? Daalụ nne ụmụnne daalụ nọ ndị otu nna ndị na-ekiri ife anyị na-eme daalụ nọ. Aha m bụ Obinna Ụzọ, abụ m onye ụmụnna na-ehihie ala. Adị m na mbụ gụọ akwụkwọ n'ehihie ala, gụọ ebe ọzọ gasị, nweta akara na bụrụ onye nkụzi, zụọ afịa, nweta akara ndị na-anọchite anya mmadụ na ụlọ ikpe nke a na-akpọ lọya, barista. Ana m ekene ụnụ. Azọdụrụ m ọkwa abụ gọvanọ 2003. Tupu m zụọ ọkwa ya dịka afọ 30 gagoro aga kịta, emego m ọtụtụ ife na Anambra, ọtụtụ ife. Ana m arụ ụlọ ụka, na-arụ ụlọ akwụkwọ, na-enyere ụmụ ogbenye aka. Ndị enwere ụlọ arụtara ha obere ụlọ fa ga-anọ, ndị enwere ego eji akwụkwọ enyere fa aka agụ akwụkwọ, ndị chọrọ ịzụ afịa ma ndị nwere aka ọrụ ọzọ dịka ndị na-akwa akwa na ife ndị ọzọ gasị enyere fa aka bido ife ha chọrọ ime. Anyị emego ọtụtụ ife ma itinye ọkụ ụmụ ogbenye, dozie iro. Ya bụ ife anyị bịara ime, anyị ji chọọ ka anyị dozie obodo Anambra bụ ụmụ ife ndị a dị mkpa: ọkụ, mmiri, iro, ka anyị nwee ike itinyela ọtụtụ ụmụnne anyị na Anambra, nyelụ ndị ogbenye aka, nyefe ife ha ga-eji wee bụrụ ọgaranya. Maka ọ na-aka mma ịkụziri mmadụ otu o si akụta azụ karịa inyebitu ya azụ. Anyị bịara inye aka, anyị na ndị be anyị na Anambra, ma ndị na Anambra ma ndị anọ ha Anambra, wee dozie obodo anyị ka udo dị, ka enwee ịfụnanya, enwe agamniru. Anyị elechago ife anyị na-eme, fụ na anyị nwere ife a ga-eji dozie Anambra na Anambra. Mmego ife, onye nkụzi, onye na-enyere ụmụ ogbenye aka. Ọ dị mma, ịhụla na ọkụ ga-achala, ya bụ na anyị ga-adọbiri ebe anụnwa. Ụmụ Igbo, anyị ka na-atụ anya na Emmanuel Andy Ụba
ga-esonye anyị na mkparịta ụka a, mana ọ dị ka anyị ahụzi ọkụ Chukwuma Soludo na mgbede a. Ka anyị na-atụ anya Andrew Babụ onye anyị ka na-eche na ọ ga-esonye anyị, mana mkparịta ụka a agawala n'ihu. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị, anyị anụla ihe unu kwuru na mmalite okwu unu, mana ọ nwere otu ihe iji wee jụọ ajụjụ ọzọ m ga-ajụ, bụ ya bụ isi nsogbu dịka ọ dị na Anambra ugbu a. Ọ dị n'ala Igbo niile, mana nke Anambra dị ka ọka njọ. Na mgbede a enwetara ozi nweta akụkọ na o nwere ndị na-aga o nwere convoy awakporo na mgbede a. Anyị nwetakwara akụkọ na Ekwulọbịa na ọ dị ka gbara onwe ndị kwarịtara mgbọ na Ekwulọbịa na mgbede na tata a na-ekwu ya. Nke abụghị mbụ, nke abụghị abụọ, nke abụghị atọ a na-enwe okwu nsogbu na Anambra steeti, atụmadụ n'oge ntuli aka. Ajụjụ unu niile ga-asa ugbu a bụ nke taa nke echi. Ọ bụrụ na unu bụrụ gọvanọ, ọ bụrụ na ị bụrụ gọvanọ nke taa nke echi, kedu ihe ị ga-eme iweghachite udo na Anambra steeti, ka ọ bụrụ na Anambra steeti ga-alaghachi bụrụ obodo ahụ mmadụ ga-ehi ụra o mechaa anya ya, ọ bụghị ohi ụra obodo otu anya na-ama ebe akpụkpọ ya dị maka ọsọsụ. Aga m amalite na Ifeanyi Ụba nke taa. People, please. There was a connection issue, so sorry. Quickly, be with us. We are coming back to, continue the broadcast. So sorry about that break in transmission. Thank you very much. Ọ dị mma na adị sure na onye ọzọ ga-abatakwa bụrụ onye ga-enye anyị hope, inspire hope. Mana nke taa na nke echigodo bụ ịgba mbọ jupụta ihe na-eme were ihe a na-akpọ intelligence wee malụ welụkwuo ndị bụ ndị isi gasị mpaghara dị iche iche maka ihe gbasara nchekwa
ma police, ma army, ma DSS, look all together, wee chọpụta ihe a ga-eme wee dozie obodo. Ọ bụrụ na ndị na-eme agitate maka etu esi mebi obodo, agwa ha na ha enwesịna ọgba aghara maka onye na-achọ ịbata kịta, onye na-abatazi kịta bụ onye ga-enye ha that hope ha na-achọ. Mmadụ na ọlụ ga-adị. So a ga-achọ ihe a ga-emegodo ka edilie wute ya na the psychological impact of this. Mana ihe gbasarụzi ihe niile a ga-eji lụọ ọlụ etinyekwu ezigbo ego na ya yọọ ndị be anyị welu ndị dị iche iche na obodo dị iche iche mee ha empower ma ndị igwe ma ndị PG. Ịna-anya ọ bụrụ izizi anyị na-enwe ụdị nsogbu dị etu a. O nwere etu ndị chịrị achị bifo si wee mee ya bifo a na-ejegodo ma ihe gbasara steeti polisi na ihe dị iche iche si gbọgodo mbọ fụ na ndị igwe ndị vigilante ndị adịgodo well empowered ha nwee ike solve the problem. Enezi anyị hope for a medium term wee banyazi ha ndị ọ ga-esi wee dezi Naijiria ka steeti ọbụla nwee ike na-achịkọ obodo ha. Ihe etu aha ọ ga-afịa arụ ime ma nke a na-ekwugasị ma biometric maka ofu Naijiria ka e nwere. Achị ime nke biometric ọ ga-amagbu onwe ya emekọli ọnụ na Naijiria niile, mana ọ dị mma ịchọ nwanne nwoke si kwutie onye a ga-eme na maka nke na-abịa n'ihu. Ọ dị mma etu isi wee kpọọ Ifeanyị Uba. Ọ bụrụ na ihe o kwuru etu o si kpọọ rụtụ aka n'ihe kwuru, ọ bụrụ na obi adịghị gị mma n'ihe ọ zara wee rụtụ aka na nke gị, ị nwere otu nkeji ịzaghachi azụ ime ka anyị mara ka anyị nye gị otu nkeji ahụ. Daalụ nne. Gaa n'ihu ma ọ bụrụ na ị chọrọ ịzaghachi ihe o kwuru, otu nkeji ka ị nwere. na-ekwu Naijiria na-ekwu ma ndị ọzọ ma ndị ife dị n'aha enyehelu ndị Igbo aka enyehelu anyị aka. So ka anyị chọba maka nke anyị, ka anyị dozie obodo anyị, ka anyị kreti biometrik anyị iche, ka anyị kreti kọmunikeshọn nke anyị, ka anyị kreti infọmeshọn nke anyị, ka anyị seti efe ife ọna eme na n'Igbo taa asị ka eme ka onye ọnụ nne ọ dara ya ada ọgbara ọgwụkọ ha ma chọọ m ikwu oke okwu. Ọ dị mma, daalụ nne. Onye ọzọ ka anyị wapụ ya ọsọ maka okwu nchekwa. Ọ dịkwa mkpa ka unu amata na nchekwa nwere ike ịbụ ihe ma aka n'ihu nye ntuli aka na-akwado ọkwa abalị 8 ka ọ fọrọ. Kedu ihe ị ga-eme keta nke echi gobi mmadụ ka manye gị ikike gị ka ị bụrụ gọvanọ? Kedu ihe ị ga-eme iji hụ na udo lọghachitere na Anambra steeti? Onwe onye ama ahụ gaji ihe mere Anambra ma insecurity problem enwere onye gbasara gọvanọship. Ndị na-achị anyị ma ndị leaders na Anambra, ụmụaka iwere ewe ha chi nweta ọrụ nwe ha ebe ọrụ dị, ego nke eji wee ruo obodo buru ya na-ebufu Amerịka, na-ebufu Dubai, na-ebufu everywhere. Ndị gbe ihe iwe ga-ewu ụmụaka anyị ahụ nke taa nke echi mụnwazi gọvanọ mụbata ebe ahụ anyị ma ekiri etu ọrụ ga-adị, ụmụaka ga-arụ ọrụ. Emego m ya more than 30 years na-enye ọrụ ndị youth, ụmụaka ndị be anyị. Onwe ya ga-ebunye mma, ebunye ọrụ, ezigbote ọrụ nkeji buru egbe. So nke taa na nke echi mbadaghala ma ewere ọrụ nye ụmụ be anyị, ha wee bido ọrụ na-arụ. Mma akpọkwu ndị ahụ na-enye nsogbu na ha ekwu okwu ma mụ na ha ekwuo amara otu esi wee mezi ya emezi. Ha na-arụ ọrụ mụ na ha na-ekwu udo ga-adị. Ihe ọzọ m ga-eme onwe onye ma arụgo maka polisi division headquarters civil defense na-achọ ibido army barracks before ọrụ ife abido. A ga-eme ihe a na-agụ ndị obodo na-abịa fortify the defense. Okay, emechaa ya make sure na ndị niile n'obodo na nnọje enwe police, nwee army, nwee force dị iche iche ka ndị mmadụ wee do secure. Agwago m federal gọọmenti upon mbido iwu gọvanọ mma akpọ federal gọọmenti ndị Abuja si ha bịa nyere na anyị aka, unu hapụrụ Anambra anyị egbu ọnwa anyị. Ọ dị mma, anyị ga-adọbiri gị ebe a, mana akakwara na ịka ma ọ bụrụ na ị kwuru kpọmkwem ihe ị ga-eme, ọ bụrụ na ị kwuru ihe ntụ n'isi maka na anyị na-asị na ị ga-enye ọrụ
ọ bụrụ ga-enye kedu mgbe ọ ga-eru ka inye ọrụ tupu nchekwa laghachite na Anambra steeti? Ọ ga-adị mma ka ọ bụrụ na ị kpọrọ okwu aha kpọmkwem mana ọ dị mma. Obinna Ụzọ, biko ị ga-agwa anyị ihe ị ga-eme kpọmkwem nke taa nke echi ka nchekwa laghachite na Anambra steeti ma ọ bụrụ na enye gị ikike ka ịchịwa? Daalụ. Nke taa na nke echi, ọ bụrụ na Chukwu menye aka na enyere nka ndozi Anambra, ị ga-ajụ kedu ife bụ ya bụ nsogbu enwere n'obodo anyị, iji si ike n'ebe anya ịkpọgasịa ndị a na-akpọ ndị nwe obodo, ndị ji obodo akpa ụmụ ife amalụ ka a ga-esi gboo ya bụ mkpa. Ile ife na-esenụ ọtụtụ n'ime ndị iwe ji ka ife na-emenụ, ụfọdụ enwere ọrụ, ụfọdụ ejenwuru akwụkwọ, amalụ ka a ga-esinye aka nweta ọrụ, tinye ha n'ụlọ akwụkwọ. Ile otu a ga-esi mee ndị uwe ojii enyetụ ha ka ha jee gụtụ akwụkwọ, ihe a na-akpọ trenin, onwe enyemaka ha chọgasịrị eji arụ ọrụ dịka ụgbọ na ife ndị ọzọ gasị, nyelụ ha aka. Ịbịakwuo n'ime obodo, ndị eze anyị na-achịsi obodo dị n'iche n'iche nwere ife nke ha ga-emesi, nyelụ ha aka ka a na-eme were otu obi, maka onye ọbụla ma otu ife siri dị n'obodo, na-ezipụ ozi na obodo, n'ezi ndị uwe ojii, enwegasị ndị ọzọ gasị na-anọkwa na ya mbụ ife, na-enye aka na-ezipụ ozi ka a ga-esi dozi ya mbụ obodo. Mana ife a ga-eme, ụmụazị anyị a ga-ejisi ike, anyị bụ ndị na-agba mbọ, enyela ụmụ anyị aka, a ga-agbasi mbọ ike, ife ga na-aga ọfụma, ha ga na-eme ọfụma. Onye ọbụla na-eme ọfụma ga-enwe efe. Ka m dobirikwa gị ebe ahụ, Obinna Ụzọ, ọzọkwa amakwa m ka ịkụrụ okwu a ntụ n'isi n'uche nke m, maka na a na-ekwu na a na-akwadita mgbọ kịta, a na-amagbu ndị mmadụ. Amakwa m ka ihe ndị ikwu ọ bụ ihe ga-eme nke taa nke echi. Ọ dị mma. Obiora Okonkwo, ị ga-agwa anyị ihe ị ga-eme ozugbo ịbara ọkwa gọvanọ ma ọ bụ na-enye gị ikike ka nchekwa lọghachite na Anambra steeti? Otu anọ kịta enebago m anya na nsogbu a na-enwe na anyị chọpụta ife dị iche iche dị n'ime ya. Enwe ndị abalị egwu dị na mbụ, ya bụ ndị ori na-achọ onye ba ga-anachapụ. Nwee ife na-ebido maka ụmụazị na ndị nọ n'otu na-egbusisi ọhụfa site n'ike ha nghọtapụ. Nwekwazie nke na-eme ndị a na-asị na onwe kaba si chọọ ife si wee dị. Ị na-anya n'ime ya, ọ dị n'ụdị, mana anyị ga-esi ya n'ụzọ pụrụ iche. Nke anyị ga-eme nketa nke echi udo wee dị, nke anyị ga-eme n'etiti ma emesịa, nke a ga-etinyezi kwa mkpọrọgwụ ka wee si ọzọ emela. Ebe m ga-eme ma m bata, maka na otu anọkịta enwere m infọmeshọn ife niile na-emenụ, adama m alụ ụlọ a already wute ndị ọbụfa na-echekwata obodo. Maka inenekwa n'ife gbasara sekuriti, ọkwa ọbụlụ m bread and butter, oife m na-alụ, oife nji eli nne ama maka ma ọ bụrụ ebe niile ka anyị kwụsị na onyonyo. So ebe izizi m ga-eme nka nke echi bụ na ọ bụrụ masị na ndị ọrụ ngwọdịlọra agbata uche ọchịchị na Nọvemba 7, m ga-apụta kpọọ ụmụ Igbo, gwafe okwu ya gbafa ntị, sịfa aka anụ onye ọbụla bituo kwanye m ohere na mgbe na-ekere aka n'izu ụka na-aba na mma agwafe ife m ga-eme ka obodo wee dị mma. Andị mma ayọfa otu mmadụ si ayọ, otu nna si ayọ nwa, otu nwanne si ayọ nwanne ya, kafa nwee ndidi butuo obifa. Egwe mwepụtara fa atụmatụ iji gwa gị eziokwu. Onye ọbụla na-achị obodo ga-abụ onye ọchịchị, ma ndị dị mma ma ndị dị njọ, ma ndị ala ma ndị ife niile.
anyị magbado ndị na-eme ife a, anyị magbado fa, anyị akpafa nkata ofu kpafa nkata otu mgbe ọ bụrụ anyị gosi fa ọ bụrụ ọ dị mma anyị ga-adọbiri ya etu a. Unu niile asachala, unu zakwara nke ọma, mụ na asataghị nke ọma, nke ha adịghị m n'aka, ọ dị ndị Anambra n'aka. Mana otu ihe bụ ihe gbara ọkpụrụkpụ pụtara n'okwu unu niile bụ na ọtụtụ n'ime unu si anyị ma ndị ha bụ, anyị ga-akpọ ha oku ka anyị na ha kparịa. Nke otu ihe bụ na ọ bụrụ na ị na-eso ihe na-aga, ndị Indigenous People of Biafra apụtala sị na ha si ọkwa mmadụ atụla emele ntuli aka, ha si ọkwa mmadụ agala tinye vootu, mana ha si ka mmadụ niile nọrọ n'ụlọ. Gịnị ka unu ga-eme iji hụ na onye chọrọ ịpụtara onwe ya bịa tụọ vootu na ọ ga-aga tụọ vootu n'udo, laa n'ụlọ ya n'udo, na-agbanyeghị ihe ndị na-aga n'obodo ugbu a? Aga m eji Valentine ozugbo wee malite nke a. ụmụnne m, okwu nke anyị na-ekwu dabakwara na nke ekwubere ekwu na ihe gbasara etu obodo si wee dịrị. Nke bụ eziokwu bụ ndị otu IPOB ka anyị si kwuo bifo wee sị na sapụta na tụọ mesizi apụtazie si mba, ọ bụrụkwa ihe ha kwuru a ga-atụ onye obi aṅụrịgodu na dat ọgba aghara abụgo ihe akwagoro ọfụma. Ihe ọ pụtara bụ na Nọvemba 6 mbọsị ekwuru ekwu, ọbọsị akara aka, ndị be anyị ga-apụta n'ikem, ha ga-apụta n'ikem. Etinye sikwu wee mee, a ga-eme ya na all the 5,720 polling units. Ihe ọ gosi bụ na mgbe a ga-apụta etu a apụtasị ọfụma, ọ ga-amagbu onwe ya ka ndị onye ebudo atụzi na onye ọbụla. Maka ndị niile na-akpa aghara etu esi kwuo, o nwere ike bụrụ na o nwere ụfọdụ ndị na-akpa aghara bụkwana ndị ori. Ha manwe ike ịgbagharị from one place to another, maka enwere ndị dị iche iche ga na-echekwa obodo. And etu ndị na-achị obodo si ekwu, ha ga-apụta n'ikem o mee ka ndị be anyị wee nwee ike pụta tụọ vootu ọfụma. Mana ihe nchọ ka ihe kwuo bụ ka ntinye ọnụ wee yọọ ka ndị be anyị ghọtagodo na mkpa ọ dị na ịtụ vootu bụ ihe ga-eme ka anyị nwee ike iwepụ ajọ ọchịchị. Ọ kaala anyị nche niile mma ọ bụrụ na onye na-ewe ọ dị mma, nekwa ọkụ gị achago Valentine. Ọ dị mma ka m gakwuru Ifeanyi Uba, biko tinye ọnụ n'okwu a. Etu a ọnọdụ dị ugbu a, ndị otu a sịla ka anọdụ n'ụlọ, ịchọkwa ịtụ vootu ịtụọ vootu, mana anyị si ka unu nọdụ n'ụlọ. O nwere ka unu si na-ahazi nchekwa, unu na gọọmenti nọ n'ọchịchị ugbu a si ahazi ịhụ na ndị pụtara ịtụ vootu nwee ezi nchekwa, ha ga-atụ vootu laa n'ụlọ ha n'udo? Ife bụ ịtụ vootu a bụ ife ngwa na ụwa niile wee sị ha ekwekwana ka ọdụ anyị ka o si wee dụ anyị mgbe ndị masọpụ si anyị apụtana ka anyị mee ka a ghara ime sensus anyị emechaa taa na-eke ya anya obere ife. Na ọ bụ na asị na-apụta, ị gaghị apụta bịa tụọ vootu, ndị ekpere ma bịa bukọrọ n'ọrụ ụbọchị afọ, ọ bụrụ na mmadụ ise ọ mmadụ iri ka afọ ewere ha ha ọgwụ ndị tụrụ vootu. So na a na-ekwu dị ife afọ na ọ dụrọ mma na Naijiria anyị nọ na-awụ ife ka onye si wee chọkọta esi wee dozi. Ana m ayọ ife niile na-akwadosi ike, ndị na-akwadosi ike ha pụta tụọ vootu na Chineke ya nọrọ anyị, maka na ịtụ vootu a dị anyị mkpa karịa ife ọwụna, maka na ịtụ vootu a ga-egosi ka anyị ga-esi wee nọrọ na ahụ asatọ na-abịanụ. So ọ dị very very important, ọ dị ka mkpa na onye ọ na-abịa tụọ vootu a wee kwado onwe ya ọfụma. Ma ọ na-etụọ vootu ịmadụ ịchọ ịnọdụ ka ọkụkọ si were osi ije ife ọ na-akpata ka na-ekpechie n'ọkọ nọ n'ebe asụsụ. Isi afọ asatọ kwa a ga-ebido n'ụzọ gụọ anọ tupu a wee gụọ asatọ. A na-ekwu afọ asatọ, onye atụrụ inu nke ọgọdọ malụ onye na-enwe mmanụ nya ka atụrụ ya. Anyị ma ebe anyị na-eje. Ọ dị mma ka m gakwuru gị Godwin Maduka, kedu ihe ị ga-eme, kedu kuru si wee na-ahazi na gọọmenti nọ n'ọchịchị ugbu a ịhụ na ndị tụrụ vootu, ndị mmadụ ga-apụta tụọ vootu?
ndị anyị kwuga maka ha bụ ndị na-akọ ọsụ problem n'ala Igbo. Ndị o nwekwara ndị na-adọ ndọrọ ndọrọ adịghị kwalifai ịga gọvanọ, ntọrọ ka enwe ọgbaghara si a na-atụ ụtụ. Anyị nwechara vigilante na every town. Eji reinforce ọba, onweghị obodo amaghị onye bụ onye. Ha nọrọ mbefa dade a na-atụ vootu. Ọ bụrụ onye ha amahụ abụ onye obodo ha agaghị abịa obodo ahụ. So mụnwa na-agwa Anambra niile, ọnụ ndị vigilante unu ha dị ready. Anyị nwere police station na division police headquarters. Anyị ga-eme ekishọn ha ga-adị ready. Onye ahụghị onye obodo anyị agaghị cross. Ọ bụghị onye ga-esi n'elu wee pụta bịa gbawa egbe. Onye m ga-ekwu ndị na-achị achị na ndị polisi gwakwa federal gọọmenti ha sendịara anyị reinforcement. Onwe onye ndị otu so atụ na-akọ ọsọ problem. They don't qualify to be a governor. So, anụchazikwa ihe na-ekwu ma biko hazie igwe okwu gị ka ị nwee ike laghachite azụ, mana ọ gara ịkakwa m ma ọ bụ na ị kpọrọ okwu aha etu isi ekwu ya. Mana ka m gakwuru onye ọzọ bụ Obinna ụzọ. Obinna, biko tinye ọnụ n'okwu a. Etu a ndị otu a pụtarala sị ndị mmadụ nọrọ n'ụlọ mana onye chọkwa ịtụ vootu si tụọ vootu, anyị anaghị asịsị atụla vootu mana mmadụ niile nọrọ n'ụlọ. O nwere ka isi ahazi ihe n'akụkụ nke gị ịhụ na ndị nkwado gị tụrụ vootu? Onwe ka gị na gọọmenti si akpakọrị maọbụ ndị nchekwa si akpakọrị? Gịnị ka ị na-eme na ngalaba na nwe obere ihe nwere ike ime ka enwe ike pụta tụọ vootu n'udo ụbọchị ahụ? Daalụ. Ndị nchekwa na ndị na-achị obodo, ọrụ ha ka ọ bụ ịfụ na enwere udo, ịfụnanya na nchekwa dị n'obodo. Ha agwago anyị na a ga-enwe nchekwa. Azụgokwanụ sị pụta, maka ịpụta ịtụ vootu bụ ihe rutere onye. Ya na-agwakwa ndị otu anyị bụ jisie n'ike, ndị otu niile bịa n'ụtụ akwụkwọ ka ezigbo mmadụ banye n'ọchịchị, ka ezigbo mmadụ gaa dozie obodo. Maka ọ bụrụ na apụtara otu akwụkwọ, ya bụ na agara enweta ezigbo mmadụ, onye anyị nsogbu n'aha ịnọ a, onye ahụ ga-anọ n'ọkwa ọchịchị. Ya jisie n'ike, Chineke ga-enye aka, ụbọchị ahụ ga-adị mma. Maka ọ dịrọ mma onye ọbụla imefu ọbara onye ọbụla maka ihe ọchịchị, maka ihe idozi obodo, mana ọ dị mma ka ha pụtara. Daalụ nne. Onye ga-apịakọrọ anyị nke a bụ Obiora Okonkwo. Biko gwa anyị ihe na-eme kpọmkwem ma ọ bụ atụmatụ iwepụtarala gị na ndị mmadụ ndị ọnụ na-eru n'okwu ji akpakọ iji hụ na ndị pụtara ịtụrụ gị vootu ụbọchị ahụ ga-atọ laa n'udo. Mụ na ndị ọbụla ọnụ na-olu n'okwu na ndị nwere ibe ga-eme udo were mụsa ya atụ ọkwa anyị na-akpa ụtụtụ efi abalị. Anya bụ nkata anyị na-akpa na-amụta mkpụrụ, and obi dị m ụsọ na ụmụ atụmatụ etinyegbu a ga-eji wee mee udo dị. Ndị igwe, ndị isi ụka, ụmụ akwụkwọ fasaịn today, enwere m nghọta na famikwu otu ndị isi otu ndị IPOB akpasị nkata kwekọrịta n'ụmụ ibe dị aṅaa, and echi n'ime nkwekọrịta dịka anyị si wee kwekọrịta, ọ kwesịrị ịpụta hụ ha gwa ụwa niile, gwa onye na-achị obodo, serapụ Nnamdi Kanu, serapụ ya ka ọ nataba udo wee dị na be anyị. Ya bụ ife a ga-eme ka ụwa malụ maka mkpụrụ ụbọchị bụ na-abịa abịa. And anwụkwa m nghọta na by Monday na ịbụ ndị na-azọ ndọrọ ndọrọ ife anyị kwekọrịtago na ya ezikọ tie aka na ya bụ akwụkwọ serapụ nwanne anyị nwoke nọ n'Abuja ka udo wee dị. So adị m obi atụmatụ niile anyị na-akpa maka n'ife anyị na-ewepụta bụ na nkwadobe ndị na-echi obodo ga-eme ka obodo ji oyi gbanwe. Mana ọ bụrụ ya na-eche ibe na-eche mgbe mgbe ọbụla a na-atụ atụtụ. Aga m adọbiri gị ya. Ihe a na-eche gị biko jide ya, maka ọ ga-enwe mgbe m ga-asị gị
gị kwupụta ya ma ọ bụrụ na oge dị. Ugbu a anyị nwekwara ndị nta akụkọ anyị nọ na Anambra kpọmkwem. Ugbu a anyị ga-akwụchi Gozie Ọha ka bụ onye nọ na Anambra ka ọ gwa anyị ihe na-eme na Anambra na dịka a na-akwado ya bụ ntuliaka na-abịa n'izuụka na-abịa abịa. Chigozie, kedu ebe ị nọ ugbu a? Gịnị ka ị na-eme? Ndewo Chimezie nwanne m. Igbo bụ Igbo ma mmanụ nke mere ya abalị abụọ ịnọ isi obodo Anambra steeti nke bụ Ọka. Otu ya na ndị obodo a n'olu ugbo mmebi ụzọ amansi steeti aga Enugu nke dobe obi gọọmenti steeti asụ abụghị ebile kpamkpam nke bụ na ụgbọala bụ n'ahịrị abalị abụọ ugbu a anyị hụrụ ya ebe ahịrị na-eto na-achịtolu aruo ma jọnshọn. Nke a mere ndị mmadụ na-agba ụzọ na-ekwesịghị ịgba nke bụ na ndị na-abịa abịa ezusi ndị na-ala ala. Chimezie nwanne m bụzi onwe ya bụ ihe mgbe ọnwe gọọmenti steeti a mere ya nso a ụzọ ga-akawanye njọ metụta bụ ntuli aka ma oge olu ka steeti a. N'aka nke ọzọ mgbe anyị gara ahịa mmadụ bekwasịrị ihe niile etinyechala ego ka ha na-ebe ndị ọkwọ ụgbọala na-ebekwa si na na-azụ ahịa ka ha si azụ na mbụ maka na mbụ a na-ekwu ekwu kwubata Anambra steeti mana ugbu a ha sị ọ dị ọgbakọ ka a na-emezi ya gbọnọ steeti anọ dasị hụ ya taa aka nakwa isi obodo steeti a nke bụ Ọka dịka ọ na-akpọtụ aga na-ewere m ya. Chimezie ma were ebe a. Ndewo. Ụmụnna, unu anụkwara ihe Chigozie kwuru? Kamgbe ụnyaahụ ka ha nọ n'otu ụzọ a, anyị agakwala na Anambra n'aka anyị gaa jụọ ọtụtụ ndị mmadụ ajụjụ. Ụnyaahụ mgbe anyị nwere nrụrịta ụka, otu ihe ndị Anambra kpụ n'ọnụ bụ ụzọ adịghị, mmiri adịbeghị kemgbe afọ ole, o nwebeghị ezi ụzọ dị na Anambra kemgbe. Gịnị ka unu ga-eme iji hụ na mmepe obodo bịara na Anambra n'ala Igbo niile, agbanyeghị na Anambra bụ steeti bụ isi ala azụmahịa n'ala Igbo niile? Ụfọdụ na-ekwu na Anambra enweghị ụdị iri isi obodo ọ ga-abụ apụta sị na ebe a bụ isi azụmahịa dịka steeti ndị ọzọ si nwee. Gịnị ka unu ga-eme iji kwalite Anambra in your first 100 days ịbatara ọchịchị? Gịnị ka ị ga-eme gbasara akụnụba Anambra steeti, ịhụ na ịkpọbatara ndị azụmahịa na Anambra steeti, kwalite ego Anambra steeti ma IGR ma GDP Anambra steeti, wulite obodo, mee ka Anambra steeti chawanye n'ala Igbo? Ifeanyị Ụba, ịnọ na-eweli aka gị elu, ọ bụ ajụjụ a ka ị chọrọ ịsa ka ị chọrọ ịjụ ajụjụ tupu ịsawa nke a? Achọrọ m itinye ọnụ n'ife Chigozie kwuru. Ị nwere otu nkeji ikwu nke ahụ. Maka na obodo tipịarịgharị ọnụ ife aka na-ekwu, ife aka anyị na-ekwu ka anyị maka ihe afụ n'obodo tipịara ụfọdụ sị na-achọrọ kontinuiti. Ka agwa ndị Anambra na anybody na-ekwu na ọchọrọ kontinuiti ka ụzọ si mebi, kontinuiti ka obodo si mebi, na onye afọ abụrụ onye a ga-atụrụ akwụkwọ ka ha n'ọnụ. Mana achọrọ nke ịmalụ ofu ife amalụ na sinse eji kwuo okwu a n'aka na-ekwu okwu n'ime ohere enyere m agafebeghị m ohere enyere m. Daalụ ka Chineke gozie. Ọ dị mma. Onwebekwa onye gafere ohere enyere ya, ị na-ahụkwa ka ọkụ na-acha egbubie. Ọ bụzila ọnya ka ekwu onye ọkụchazie anyama na ọkụkachara mana ọ dị mma elekere na-abụọ ka a na-enye ka enye onye ọ na-elekere na-abụọ ka onye ọ na-ama na elekere na-abụọ ka ife mmadụ ga-ekwu n'ọnụ ehidi nne ọgwụ aka anyị na-ayọ ka ọ ghara ịbụ ka ị ghara izu anya ohi ka a ghara izu ohi. Ọ dị mma. Agụkwu ya na-ezu ohi, a sị na eme nwata ka e mere ibe ya, obi adị mmadụ niile mma. Ọ dị mma. Ajụjụ m ikpeazụ bụ, unu niile unu tinye ọnụ n'okwu a nkeji abụọ ka unu nwere. Ọkụ gị chaa, biko kwuche gị dị ya. Achọghị m ka mmadụ sị na anyị ezuola ya ori. Ọkụ gị chaa, aga m egbubi ya, aga m anapụ gị okwu n'ọnụ. Unu ahụla Chigozie ekwuola ụzọ adịghị mma, ndị Anambra ekwuola ụzọ adịghị mma, ha enweghị mmiri, ha enweghị ọkụ. Gịnị ka unu ga-eme iwulite Anambra steeti? Anambra steeti enweghị isi obodo, ụzọ niile a rụrụ na Anambra steeti n'ọchịchị gara aga emebichaala. Gịnị ka unu ga-eme iwepụta Anambra steeti, welite akụnụba ya, bulite GDP ya elu, bulite IGR ya elu, ka o nwee ike na-akọmpiti na steeti ndị ọzọ na Naịjirịa dịka Lagos na Kano na Kaduna na ndị otu ya? Gịnị ka unu ga-eme? Ka m jiri gị Ifeanyị malite. Nke mbụ bụ na anyị chọrọ ka anyị kpọta ndị Igbo
Ụmụnwa onye kwuru nwere ife a na-akpọ economic blueprint n'ebe a maka Anambra steeti a na-akpọ asset manifesto nke mụnwa onye isi ụzọ wepụta manifesto ihe na asset ya bụ an economic blueprint for Anambra steeti. So Anambra sustainable economic transformation, social economic transformation. Ịbịa n'ife gbasara Anambra, ndị Anambra bụ ndị isi afịa. Anyị chọrọ ka ndị olu ndị Anambra ndị isi afịa bunata afịa ha n'obodo a. Anyị chọrọ ije n'obodo China, obodo oyibo niile dị iche iche n'iche wee nwee ife a na-akpọ inegotiate uchi ndị obodo afọ, uchi ndị isi bankị a na-akpọ like na China bankị a na-akpọ Sinosure, Afrexim, UXXim, different international organizations ka fa wee kwado ndị Anambra. Anyị dị ka anyị nye ụwa niile statistics of trade ndị Anambra na-eme na Nigeria, gosi na ndị Anambra ji 70% of Nigerian franchisees. Ego niile ndị bankị na-anagasị ụmụazị anyị na-azụ afịa. Anyị chọrọ ka anyị bụrụzie gọọmenti na-akwado ụmụazị ka e wee na-azụ afịa, ka anyị ike isi na China buru afịa wee si na China bunata Anambra na-akwụkwọ nkọpọ edewe na Anambra garanti ya Anambra ya eme nye anyị ga-abụ ndị isi ga-eme ka ndị afịa bịara Nigeria bịazi Anambra ka anyị chọọ ife mere ndị Igbo ji nọ na Lagos, ọ mmiri Lagos na afịa na Lagos, ka anyị wee nwee ike bunata maka ebutugo isi afịa n'ala Igbo bunata na Anambra steeti. Also gọọmenti eme, this is the first time ndị Anambra ga-enwe gọọmenti ga support business from obodo oyibo to Anambra na inland terminal anyị. Ndị Kano, ndị Kaduna nwere nke fa, ndị Kano nwere nke fa, Anambra ya enwe nke fa. Onye afọ ebe ebe a ụbọchị 60 days demurrage ka anyị enye fa ka onye ọ na-agba ka anyị dizie ka Anambra dị ka Kotonu ka ndị mmadụ dịwa Anambra steeti. Ọ dị mma. Ọkụ bụ na ọkụ ga-achago ọkụ ga-achago, mana ikwukwara ekwu na okwu ka anyị ga-akarị n'ọnụ. Ọ dị mma na anyị ga-adọbiri ebe a ka anyị gakwuru onye ọzọ. Onye ga-abịakwute ugbu a bụ Godwin Maduka. Kedu ihe ị ga-eme maka akụnụba Anambra steeti ibulite ya ka Anambra wee chawanye etu o si kwesị chawanye n'ala Igbo? Ihe niile na-adọ gọvanọ ọnwa the only person for the past 30 years mere increase the GDP of Anambra State. Ọnwa arụrụ ihe a na-afụ anya, ọnwa arụrụ the tallest medical research in Africa. Now, more after my campaign, the first 100 days Governor Anambra, I'm see on the road, go down, Robert Amansi. Mr. American federal government in your for the bill of that road. Because he must go down on our work. MSC and in a lot of governor, let be from somebody. No contractor with ego. I will try open maybe in 3, not even up to 1 year. And get him again. Yeah, but image will come as an Abia. Ajia, I need to come back Ajia. Omako Ajia really Anambra, Elizucha Lohi. Loopholes will do too much. On your governor, but on 1 year, like collected AGR. We maintain that AGR by making sure there's no loophole. On 1 year, Jogo, a governor. Okay? Because part of the problem in well, I do marry Jogo. No way Haji. After that, governor, I will ban away America, Ajite, Jinego. Mgbe m ga gọvanọ Anambra steeti, aga m aba n'afịa ịrụcha okporo mmechi afịa ndị mmadụ abịa ihe na-akọleti AGR eriela arụ ọrụ ile-enye employment. I'm the only person nwere visa to everywhere in the world. Anyị ga-adọbiri ebe a. Ọ dị netwọk gị dịka onwe ka o si eme isi mana oge ga-agakwuola ka anyị gakwara n'ihu. Onye ga-akpọ ugbu a bụ Valentine Ozigbo. Valentine, kedu ihe ị ga-eme maka akụnụba Anambra steeti? Ọtụtụ ndị mmadụ n'ụfọdụ ebe na-ekwu na kedu ebe ị nọ kemgbe ị chọrọ ịzọ gọvanọ wee mapụta na enweghị experience na ndị otu ya. Ihe a bụ ihe ụfọdụ na-ekwu. Ka ị gwa ha ugbu a ihe ị ga-emepụta iji
rụpụta ọrụ a ga-ahụ anya in your first 100 days? Gịnị bụ your economic roadmap iji mee ka Anambra steeti bụrụ ihe ọ bụ kwụrụ chịm n'okwu mmepe obodo, n'okwu azụmahịa, n'okwu akụnụba obodo na Naịjirịa na ala Igbo? Nwanne m nwanyị, ọ bụrụ na ileba anya ọfụma ị ga-achọpụta na achọwa ihe gbasara experience mụnwa bụ onye nwelụ the most relevant experience a ga-ejidezi Anambra steeti. Alụgo m ọlụ nwee experience na different sectors dị iche iche and nke ndị Anambra niile. Ọ bụrụ tourism, bụrụ hospitality anọ m ya, ọ bụrụ agribusiness anọ m ya, ọ bụrụ power anọ m ya, ọ bụrụ oil and gas anọ m ya, ọ bụrụkwa banking and entertainment and sports anọ m ya. In ụdị dị iche iche mee ya ese pụọ ụlọ Nigeria, mee ya obodo dị iche iche. Malụ ihe niile gasịrị a ga-ejidezi Anambra. Ọ ya mere m ji wepụta ma blueprint bụ mụ ọ bụrụ nke mbụ wepụtara ya mgbe nwanne nwoke si n'ọnya bụ nke mbụ mebi ọ nwere ka ọ nwere idea mgbe ndị wepụta nke mbụ. Emekiche nke mbụ nke onye ji pụta ma blueprint ma manifesto. And mgbe ọ na-ekwu ya ọ dị nka mgbe nchọ ka ngosi ya ga-eme erika mana ihe dịkarị mkpa because of etu ọnọdụ dị ọjọka, so a ga-esi edeclare godo ihe a na-akpọ state of emergency, especially on infrastructure. Mee ka etu na road niile na-emebi emebi sidesigodo ihe paachị ya ọfụma, ọdịgodo mmiri n'anya, ndị ba nwee ike ị na-agbagharị zụọ afịa ha, mee ihe dị iche iche ha chọrọ ime, provide kwuo security maka ihe bụ adịgodo mkpa mfe ekwu eziokwu kere ihe ndị ọzọ a ga-etinyegasị n'elu ya. How do we raise ihe a na-akpọ competitiveness of Anambra? Ọ dị mkpa anyị ma na anyị bụ ndị ahịa. Ihe a ga-eme ka ọ bụrụ njọ ma ọ bụ asị na anyị bido gbawa ahịa anyị n'Ọnịsha, develop our port, ọ dịrị abala ya uru. Ọ bụrụ njọ ma asị nnọọ na ndị be anyị a na-enye nsogbu gasị ma n'ime market, ndị mpịawa azụ akwụsịgasị ya enwere ya atụ law and order and discipline wetinye na ya. Ọ dị mkpa na efocus other sectors ga-enye anyị ọrụ dị iche iche maka ọ private sector bụ ndị na-ewetekarị ọrụ, and esi private sector abịa ihe na-achọ ime bụ ka mee unleash the power of the private sector. Anyị chọrọ ka mee kịta na obe nkeji nkafọ ịfụ etu a si eche maka Anambra steeti, and ọ bụrụ na inye m nwa obere ohere I will breeze through this because ka ndị banyefụ na adịm ready from day one ma ihe a ga-eme Anambra steeti maka ihe a na-eme ya na-ahụ maka ọdịmma m n'ọnụ. So ọ ma m ji egosi amụrụ na na-egosi gasị masters dị iche iche nke bụ ya na-agba demographics ifo the constants I want to growth ifo IGR targets make IGR mee thought always ma ndị fụka itipito bisi dị Anambra steeti achọ ka ndị ze dezikalia and n'anya vision anyị nwere bụ nke Anambra chawa bụ ịma mgbe ọbụla na-ekwu okwu Anambra chawanye ma ọ ka Anambra chawa ọ ga-adịkwa ka Anambra chawa mana ọkwa anyị achawabụ iwu ike gbubiri ebe ahụ. Daalụ nne Valentine Obiora Okonkwo, gị maka uru ugbu a gwa anyị gịnị ka ị ga-eme ka Anambra chawanye na your first 100 days na your economic roadmap maka Anambra steeti? Gịnị bụ echiche gị na ihe iwepụtara atụmatụ ndị wepụtara kpọmkwem ị ga-eme iji bulite akụ na ụba Anambra steeti elu ka o wee bụrụ ọpụrụ iche na Naịjirịa na ala Igbo? Ọnọdụ anyị kịta bụrụ ekwulekwu ife a ga-eme ife na-ekwu bụ nke m na-eme kịta maka sị na dibịa ga-eji akwa ili wee gwara gị ọgwụ ọ ga-enye gị ofu ka amara ka akwasị atọ. Akwụkwọ m ndị Anambra na anyị nweta $10 billion ga-esi Russia wee bịa sị direct foreign investment ugbu a daba n'ebe a akwụgwọ mfa na mba emepe port n'ụlọ asịrị 12 months anyị ga-achị a ga-enwe land port na Anambra steeti, one na north, one na south. Ekwugo m sị ọmụmụ bụ onye jebe onye grant na ụlọ mahadum UNIZIK femego research na main market ka ebe mee na Nwabọyị na afọ eji mara anyị na-agazi ada na nwere ife a na-eme n'isi site n'anya bụ nyopụta anyị afụgwọ ebe anya bụ mmiri si wee bịa ofu ụgbọgụrụ anyị amakwụkwọ ife a ga-eme ka ọ wee dị mma. Anyị achọpụtago na isizi na ịma bọyị adị ewu onye abịa anyị na-akpọzi kịta nkwado ịba ọgaranya. Anyị ma ife anyị ga-eme site na immediately enweta sekuriti. Anyị ekwugo na ego anyị
nke m na-eme bụ ikwube ife na Naịjirịa dị mma eso m n'ime experience enid abụrụ experience nwa boy experience enid kịta bụ experience ndị ọga bụ ndị ga-achị Anambra steeti ọ bụrụ ụmụ boy na Naịjirịa niile anyị nwebụ ife na-eme na Naịjirịa dị mma anyị nwere investment in different areas so anyị bụ ome nke afọ n'anya ọ bụrụ ekwueme maka ekwueme kwụsịa o wee na-eme so site na mmụta anyị ma na research anyị mere na Ọnịcha main market anyị amaghị ife anyị ga-eme ka be anyị dị mma so mụnwa na-eche wee sị na ife a ga-atụ atụ bọsị mana obere oge a abụrụ ife a ga-eji wee kwụsịa enwere manifesto ebe nwere 10 point agenda nke ọ na-abụ na-ekwu anyị ekwu ifetu osimiri mgbe a ga-eme na mgbe ụlọ a ga-esi na wee nweta so onye abịa na-eche bụ datina ọ dị mma mana 10 point agenda ga ị na-achọkwa ikwu ya kemgbe mana ikwughị ya kpọmkwem oge ga-agakwara ọzọ ọ gakwara ịmasị m achọkwara m ịnụ 10 point agenda ahụ ọ eziokwu na ekibuola m ya mana ọ gara ịdịkwa mkpa ma ọ bụrụ na ị gara ịgwa m ya ikwu ya ka mmadụ niile nụ ya ugbu a ka anyị gakwuru Obinna Ụzọ gị nwa kedu ihe ị ga-eme maka akụnụba Anambra steeti 100 days batara kedu ka ị ga-esi wulite akụnụba Anambra? Daalụ. Akụnụba Anambra anyị bụ ndị na-agbasi mbọ ike. Ihe anyị chọrọ bụ ụmụ obere ife gasị doziela anyị ụzọ, nye ọkụ, nye mmiri, mee ka ife a ga-esi chụta akụ wee bịa n'obodo anyị. O nwere ọtụtụ ife anyị ga-emegasị iweta nchekwa obodo, weta udo, ịfụnanya, aga n'iru abata. E nwere ihe dị na manifesto a na-akpọ ose akwa deep sea. Ose akwa deep sea bụ oke osimiri bụ dị 18 nautical miles. Oke osimiri from ose akwa dị 18 nautical miles to the Atlantic Ocean. Ya mbụ ife iweta ndị ga-eme ya, dozie ya, develop, ọ ga-enye 2 million jobs. O nwere ọtụtụ ife a ga-eme ga-enyere ndị obe anyị aka. Ọrụ apụta, ife a na-aga, idozi ụzọ, weta ọkụ dị mkpa. Ndị be anyị na-agba mbọ. Enwe ọtụtụ ebe a na-arụgasị ife dị iche iche, ma ndị na-eme isi, ndị na-eme moto, ndị na-eme nka, ndị plọmba, ndị everything. Ị ga na-afụ ka ife si aga na Anambra anyị. Ya anyị nwa nke a na-ekwu na-eme nke Obinna Ụzọ Foundation. Anyị arụgo ọtụtụ ife na Anambra steeti, n'obodo niile dị na Anambra, ma sekuriti, ma health, n'ụzọ ọbụla. So nke anyị abụrụ itu ọ na-ekwu ekwu a na-eme ebe ọbụla ije ị na-afụ ife Obinna Ụzọ mmego over 30 years. Ọ dị mma, daalụ Obinna Ụzọ. Anyị ga-enye ohere ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ nwanne gị, o nwere ihe nwanne gị kwuru na-edoghị gị anyị chọrọ ka ọ kọwaa nke ọma, ị nwere ike ịjụ ya ajụjụ, were aka gị ka ị jụọ ya ajụjụ. Ọ bụrụ na ị chọrọ ime nke a, were aka gị ka mkpọpụta gị tupu anyị aga n'ihu. Onye chọrọ ịjụ ibe ya ajụjụ tupu m jụọ nke m? O nwere onye chọrọ ịjụ ibe ya ajụjụ tupu m jụọ nke m? Ọ dị mma. Kedu onye nke na-ekwu okwu? Ọ sị na ihe abụghị maka experience nwa agbọghị Obiora Okonkwo. Ndị gị otu nkeji ka ị kọwatụrụ m kedu nke bụ experience nwa agbọghị na ọ bụghị experience nwa agbọghị na experience ndị ọga. Gịnị ka nke a pụtara mgbe ị na-ekwu? Experience ndị ọga bụ na mgbe ije na be mmadụ enye gị ọrụ na-arụ ọrụ na-achị nwansi egbe n'ọnwa iwe na-eli wepụta chiba aka mmadụ enyerodoro de experience ahụ maka na ịmanye ndị ife omenụ bụ na onye nwa na-ekwu ife nwere ife ọ na-alụ kịta fọma abụrụ ife na-eji. Onye na-enwere ọrụ ama mpụtasị na ya ga-enye ọrụ. Onye na-enwere personal investment ama mpụtasị na ya ga-attract investment. And mpi nkwagobe adịghị agba egwu. And iwere bajibu
wee nye onye agụụ na-agụ ife omere bụ n'ụtụtụ olegodo n'ụtụtụ si na n'ọba gị osi na-efe na-efe si na ụmụnna ndị ezinụlọ onye ka o ji abụ apụta si na na-azụ elekshọn akwalụfa n'azụ na-akpaghalị mgbe ibe a na-akpọ godfada onye bụ ife na-egbu Anambra dịka onye kwuru okwu si wee kwu mbụ ụfọdụ ewegolo awaodisigo kọntrakt bifo win ejesigo bankị ego nletasịa bankị ego aichiba kesasa ebe Anambra niile ọ dị mma aga m adọbije maka okwu ga-achago onye ị na-asị na o kwuru okwu ọ chọrọ ịtụnye n'ihe ikwu onye kwuru ya ahụ ị na-ekwu na o kwuru okwu Ifeanyị gbaga n'ihu echetazgo m onye kwuru ya ma onwe ya ọmụagụrụ mmadụ ka gwụ ya Godwin mmadụ ị chọrọ ịzaghachi ya ị nwere otu nkeji ma mụ na ya nọ n'ofu ọkwa mụ na ya na-ekwu okwu ị ga-akpọ m na fon ana m achọ isi adị m hapi na ndị BBC enwetago emesịa kpọọ mụ na mmadụ ka nọ n'ofu okwu so nwedịgo ya ekwu n'okwu onye ọzọ kwuo o nwere sampụl m chọrọ ikwu biko ihe a dịka ọra kwuru bara uru Anambra godfatherism eji kpọpụta onwe ihe ọ maara ọ na-eme ndị enweghị ọrụ aji ala abịa adọ gọvanọ ọmụ agụrụ mmadụ ka ọmụ eme nke afụrụ n'anya ọmụ onye rụrụ ihe a na-afụ n'anya every part of the state need. otu nkeji gị dị ka ọ gaala ka netwọk gị maazị netwọk na-adọbizi gị onu ọ dị mma unu niile na-ekwuchiele mana otu ihe ọzọ m chọrọ ịjụ Ifeanyị ugba ị nwere otu nkeji otu nkeji ka m nwere aga m abịakwute gị ozugbo aga m enyekwu gị nkeji nke gị ka Ifeanyị gba o buru ụzọ were aka elu gaa n'ihu Ifeanyị ife a dịkọrọ na mmadụ ka na-ekwu ana m enyi unu edo mana ka m kwufe m chọrọ ikwu nwanne anyị nwoke bụ Val si na pọtụ anyị achọrọ m ka ọ kọwara anyị pọtụ ọ na-ekwu okwu ya ebe ọ ya eti pọtụ anyị ọ si our port very important biko ka ọ kọwara anyị ebe pọtụ anyị ahụ dị ọ dị ma Valentine ozigbo ịchọburu ikwu okwu ọ jụọla gị ajụjụ ugbu a aga m enye gị nkeji abụọ ikwuo ịza ajụjụ ya n'otu nkeji ikwuo ihe ịchọburu ikwu na nkeji ọzọ gaa n'ihu biko ụmụnne m achọrọ m ka nke nọ ọ na-adị m ka okwu ya na-ekwu ọ bụ hafụgo onye bụ onye m ga-akpọ the greatest threat ọ dịka ebe ahụ ka a na-atụjala okwu adị m happy ma amara Chineke nyere m ọ bụgodu na o nwere ebe a sị na mụ abụọ ụzọ ozugbo ezuru oke a na-ekweta na ya wee kwalụ ndị nọ nso bido 18 zuo oke wee mepụta ihe achọrọ na akwana ya mere even though ndị mụ na-azọrọ elekshọn na PDP bụ odogwu mana ebe ka ha nọ mgbe rizọt pụta ihe na-achọ igwe unu biko ọ bụrụkwa na ịtụ ọnụ ọ bụrụ ịma aka mechike n'ọnụ ka nza okwu a biko enyere m aka ndị ajụrụ ajụ egbuzi n'oge anyị ebe a ndị ajụrụ ajụjụ mụ na ajụrụ ajụjụ ọ dị mma biko ka emekwa nnụ nke okenye na anyị chọrọ Igbo ọ bịara na mmadụ ka ekwuru okwu akpọghị ya Ifeanyị ịma na enyere m ya nkeji abụọ iji zaa otu nkeji ịsa gị ajụjụ otu nkeji ịtụnye akpọrọ ya aha akpọkwaga aha mana ọ chọrọ itinye ọnụ n'okwu ha Ifeanyị akpọrọ ya aha ekwula m ya akpọọ ya aha mana ekwuru m ya na ọ bụrụ na ị chọrọ ka itinye ọnụ n'okwu mmadụ kwuru ị ga-enwe otu nkeji nke mbụ ga-agala Valentine ugbu a ihe m chọrọ ka ime ugbu a
ozigbo bụ ka ịsa ajụjụ Ifeanyi Uba jụrụ gị n'otu nkeji biko. Ị ga-enye m 30 seconds ka land ya biko. Onye nchọrọ ịkọwa ndị Anambra steeti bụ na Chineke gọziri m Chineke gọziri m ọfụma melụ iji nwee ihe nji wee zọọ elekshọn wee melie praịmarị. Onweghị onye ntụkwasịrị obi. Ọ bụrụ a na-abịa anaghị ede nke bụ eziokwu achọkwa onye jiri ụgwọ ihe na-anọ ebe a ọmụọ. Ka mba gbasara ajụjụ 30 seconds ọzọ ka ị nwere isi ajụjụ. Otu oge m bido tụọ alụ ihe a ga-eme na Anambra steeti ọ bụrụ nkịta akpọgo mitin ndị bụ odogwu ahụ gasịrị ma onye nwanne nwoke na Sovereign Investment Authority ma onye dị nta Infrastructure Review Commission ma onye nke nọ na Francing a na-atụ alụ ịta ga-esi ezigbo Onitsha port even though nwere ike igwe seasonal port nwee ike last for 7 months onye gaba ya mee ya that port enyela anyị aka ndị ba nwee ike ịgba afịa ebe ha nọ asịkwa ọ bụrụ na eme proper feasibility ọ bụ na nke ha gara ọfụma o nwere ọda pọtụ dị nso gasị enwere ike iwere ego ndị Anambra tinye mee investment ya so that eventually oge ga-ezuola nne Obiora kedu ihe ije weliri aka gị ị chọrọ ịjụ ajụjụ ka ọkwa onye kpọrọ gị aha ị nwere 30 seconds. Ana m ekwu ka mpụ maka nghọta ndị na-ege anyị ntị maka ọ dị maka para mụta ife na okwu anyị na-ekwu ọnwa natara n'ụwa ibe mmadụ ga-emebi ka e wee nwee pọt na river Niger Ọnịcha ọma ndị bụ ọzọ nwere aka ya na-agbadị ya ka ya bụ mmiri dị n'ụtụtụ si dị anyị mego research nwere rịpọt debe so ya nọrọ na ndị ga-eme awere anyị mego our research ebe anyị ga-etinye pọt anyị bụ na Last River nwanne anyị nwoke bụ Obinna ụzọ nwee afọ ọkwali anyị na-akpọ Last River 18 nautical miles from the deep sea akwụkwọ a ga-ebute pọt mkpesizọrọ a na-amara ebe ọga na-eli ya na Rochester ọ mobile pọt a na-enye guarantee of 50 years anyị batara ebe anyị asụgbu inye ebe anyị 12 months ọ na-akpọtụba anyị anọrọ n'ime maka ihe anyị ga-eme maka nke anyị meregoro biko ama m unu niile na obi na anụ ụlọ ọkụ ihe unu ga-ekwu a erika mana ọ ga-adịkwanụ mma anyị na-ekwu ya na-akwanyere mmadụ niile ugwu maka etu a ka esi akparịta ụka o wee dị mma mmadụ niile enwe ike kwuo ege nwanne ya ntị anyị anaghị aba mba ọ bụghịkwa nnukwu ka a dara isi ọ bụghịkwa n'ọnụ ka a dara ịkọ ihe a bụ nrịta ụka ka anyị nọ n'ime ya Valentine iweliri aka chọrọ ịza ihe tupu anyị agbapụ ya ọzọ maka na oge anyị ọ na-agbapụ ọsọ ị nwere otu nke ijikọ protection mbido ikwu okwu ọ dịrọ mma na onye ọzọ mụ na ya na-anọ ebe a ga-anyị bịa na-emebi ihe na-ekwu ọ dịrọ m etu ahụ ị nwere opportunity ime etu onye ahụ akwụsị ịnụ ihe onye ahụ na-ekwu mere ya mana ka a na-agaghị n'iru ọbụghọkwa anyị pụtara ebe abụghọ ịdọpụ mmadụ okwu maọbụ ịkwụsị mmadụ ikwu okwu ọ dị mkpa ka ịghọta nke ha anaghị akwụsị mmadụ ikwu okwu ọ bụrụ na oge gị agaala ana m enye mmadụ niile ohere ikwu okwu ọ bụrụ na oge gị gaa nkwụsị gị mana ọ bụrụ na iwere aka gị chọọ ikwu okwu iwere aka gị igosi lee m achọrọ m ikwu okwu etu ahụ esiri ya o doro mmadụ niile anya ugbu a daalụ nne anyị ga-aga n'ihe ọzọ ka m bụrụ ụzọ si gị Ifeanyi Uba congratulations na ị nwetara law degree ọkwa law degree ị nwetara n'izuụka ole gara aga achọrọ isi gị congratulations na ya bụ ihe ị nwetara achọrọ m iji gị malite ya bụ ajụjụ m chọrọ ịjụ Ifeanyi Uba kọwakenere anyị ihe ị ga-eme na Anambra steeti n'okwu gbasara agụmakwụkwọ na ahụike ndị mmadụ na Anambra steeti ma ọ bụ na-enye gị ikike ịbụ gọvanọ gịnị ka ị ga-eme? Ịma na nne mụrụ mụ na nna mụrụ mụ bụ ndị nkụzi and afụrụ m akwụkwọ n'anya ya bụ na ịbata na gọọmenti anyị ga-akpọ ndị nkụzi oku anyị na ndị kwabi n'obodo oyibo ya bịa na mba dị n'iche iche ya bịa ka anyị nwee ike mee ka Anambra bụrụ a destination, academic destination of Nigeria, if possible West Africa. Ịbịa na nke bụ ife gbasara ife ahụike sọmụnwa ebe a wụ onye mgbe ahụ gara aga oge a na-emefe COVID
ọ kọnyelụ ndị ike ndị nọ na Anambra nke ọtụtụ n'ime nọkwa ndị nọ n'ebe a wụ memba mkpọkwalụ ha bịa ka ha tinye aka ka anyị kwalite na ife gbasara idozi ahụike ụlọọgwụ ka anyị lụpụta ụlọọgwụ a na-akpọ Anambra Progressive. N'ime ofu ahụ ka anyị lụọ n'ụlọọgwụ na-atọ nke ịtọ ka akara alụcha na bishọp na Odakpu na Onitsha na nke Anglican Archdiocese of Onitsha Niger, and ofu alụghị na Unizik, ofu alụghị na Nnamdi University. Ọmụ wetara atụmatụ afọ mmụọ kpọkọrọ ndị mmadụ wee rezi ife na over 500 million naira nke aka na-atụ wee lota. So enwere m ọ bụrụ na m bata na Anambra mma kpọ ndị be anyị n'obodo oyibo, ndị n'obodo oyibo nọ na Anambra Progressive alụchara mmadụ 100, ndị dọkịta ụfọdụ n'ime ha chọzi ka ha nata. So ife a na-akpọ health destination aga m ebunata bak ata Anambra steeti maka chọzi ka ndị be anyị na-eje India, ka ndị be anyị na-eje India na-eje Dubai, mana ka ndị Naijiria na ndị Afrịka na ndị India bịa maka na ndị be anyị ka ndị India mma, ndị be anyị ka ndị Amerịka mma. Ibe na Amerịka sọsọ ndị be anyị ka a na-achọ, ndị be anyị na-aga afịa n'ụwa niile, mana ọ maka na gọọmenti ya nyere ha ohere ndị na-alụ ọrụ ha. Oge gị ezuola. Aga m akpọ ugbu a Godwin Maduka, gịnị ka ị ga-eme gbasara okwu ahụike na agụmakwụkwọ na Anambra steeti ma ọ bụrụ na enye gị ikike ịbụ ịchị Anambra steeti? My vision for Anambra State. Ndị na-achị ha mere manifesto, onye isi ya bido manifesto. My manifesto goes back over 2 years. Mụ onye nọrọ obodo oyibo, anọrọ m obodo oyibo ihe ruru 40 years. Out of that 40 years, 30 years a ma na-atụ ụlọ. Ihe m ga-eji rụ na Anambra arụgo m ya n'obodo anyị rukwuola surrounding towns. O nwere onye na-ekwu, enyi m nwoke na-ekwu maka ndị diaspora. Anyị nwa ndị diaspora, ndị obodo, ndị Anambra bi n'obodo oyibo ọ bụrụ other countries. Onye m ji wee lata ịbịa dọọ ndọrọndọrọ ka m kpọlata ha ka ha lata bịa n'oziere onye obodo. Unu mara mụ doctor, mụ number 1 pen doctor in the world. I'm a triple professor in medicine. Ana akụziri ma ndị ọcha, akụziri ndị Igbo, akụziri ndị isi ojii. Ekwugo m na m ji arụ 21 satellite campus na Anambra steeti ebe ụmụaka anyị gara eje akwụkwọ. Every local government ji enwe campus ka akwụkwọ were gbadaa. Ekwugo m na ọhụrụ eji akwụ ụgwọ akwụkwọ elementary and secondary school ha ga-akwụzi any more school fees. Ihe gbasara health, ụlọ ọgwụ, ekwugo m na m ji arụ 21 emergency rooms na 21 local government. So onye na-enwe heart attack, onye na-enwe stroke, o jebe ebe ahụ, emesicha ya ojebe ụlọ ọgwụ. Agwụgo m ndị dọkịta na m aka eme ebere weta ego ewee meziere ha ebe ha na-afụ mmadụ. Ndị be anyị ana m arụ n'ụdị tallest medical research na Afrịka. Ebe a ka eji na-akụziri ndị be anyị ma mụnwa ma ndị ọcha, anyị gara akụziri ndị be anyị akwụkwọ na-akụziri ha medicine ebe ahụ. Ewee revasi ihe ndị obodo na-akpọ medical tourism. Anyị nwa arụ world order in medicine. Eso m na ndị a na-ama ama n'ụwa niile maka ụlọ ọgwụ. So ndị be anyị agaghị na-anwụzi otu ahụ. Oge gị agafeela, mana achọrọ m ịjụ ajụjụ ga-eso ajụjụ ga. Isi na ị ga-arụ Satellite University 21 na Anambra steeti. Ajụjụ m abụrụ, ị gakwala State University Ojukwu n'Uli na Anambra steeti n'Ishinsa? Okay, ejugo m Ojukwu University. Ị gakwala ya ahụ etu ọ dị? Kedu ka ị ga-esi ruo 21 extra ma ndị dị adị lee etu imi na ọnụ dị ha? Satellite. Network gị.
biko aga m enyegharịkwa gị anyị anaghị anụ ihe na-ekwu netwọk gị adịghị mma. Okay, ị na-anụ ihe na-ekwu ugbu a? Anụọla m ya ugbu a. Ajụjụ m abụrụ esi na ị ga-arụ 21 satellite anụgo m ihe jụrụ ka m chịa gị biko. Ị gakwala mahadum Chukwumodumegwu hụ etu ọ dị ị ga-arụ emezichabe nke ahụ emezi na afọ dozi ịrụkwasa ya ọzọ 21. Kedu ka ị ga-esi mee nke a? Netwọk gị kopụgokwu isi ọzọ, ana m anụzikwa ihe na-ekwu. Ka anyị gakwa n'ihu ka m kpọpụta onye ọzọ ga-etinye ọnụ n'okwu a. Valentine Ozigbo, biko gwa anyị kedu ihe ị ga-arụ kpọmkwem, ihe ị ga-eme kpọmkwem n'okwu agụmakwụkwọ na ahụike ma ọ bụ na enye gị ikike ịbụ gọvanọ Anambra steeti. Biko gbanye igwe okwu gị. Nwanne m, ihe dị ezigbote mkpa bụ iwere ezigbote obi wee bata na ya gbasara edozi obodo. Eji m ezigbote obi abịa. Ọ na-ewute ihe siwede ihe a ga-eme erika abịa na ya gbasara agụmakwụkwọ edukeshọn. Abụ m nwa headmaster, bụrụ teacher myself. Akụziri m na school, kụzikwa m na banking, na-akụzikwa nke nka na-emeta ata, na-akọwa na ọdụ ụzọ ihe ịtọ dị m mkpa ka eme ikike na shọ na edukeshọn dị affordable. Gbaa mbọ fụ ma ga-ewere ihe dịka 25% tinye from our budget na ihe gbasara edukeshọn. As we save more money, I save ego, na-etinye more agile, na-etinyekwu more education until a ga-emegide nwee keluzie mgbe ọ ga-adị affordable, ọdịzie even free. Mana for now, maka etinye si wee kwuru maka amamitu our books wee dịrị onwe ndị a ga-eme ogodo kịta na-anyelụ ndị amakwụ ngwa akwụkwọ ka ndị Anambra niile dịgodo literate. Nke a bụ nke mbụ. Nke ịbụọ, ime ka sure na quality dịkwa mma. Gbaa mbọ fụ na ndị nkụzi na a na-akụziri ndị nkụzi, mekwuo sure na enwe ihe a na-akpọ performance assessment. Ndị na-akụzikarị anyị na-enyekarị ha, ọ dị mkpa na-ewe performance wee weta. Nke ịtọ bụ ihe a na-akpọ relevance. Ka a ga-esi change curriculum, wetekwuo nke vocational, nke ọ ga-abụ ndị be anyị gụpụta akwụkwọ apụta alụpụta ya n'ihe. Ọ ga-abụ nsogbu a na-enwe abụrụ ihe a ga na-agụpụta n'akwụkwọ. Na nke ọzọ bụzi ihe gbasara healthcare. Ndị be anyị ekwuteghị ya ọfụma ka a si emekwa n'ụwa mbụ. Ike ịma nke a ịmara nke ọzọ. Nwanne nwoke bụ medical professional, obi America, akwụgolu na a ga-eji ndị diaspora wee dozie obodo. Ọ eziokwu ọma ọfụma dị nga-ekwuli ya nke ọma mgbe ya mgbe nwanne nwoke obere Kongo na-ekwu ọ sị na security bụ his bread and butter. Ọ nke ọma mgbe tinye ihe a chọrọ bụ kedu onye ga-anọ ga-unite bụ ndị Anambra steeti, wụkọta everybody wee dozie Anambra. Onye mgbe m ji ekwu okwu ụdị mmadụ onye bụ onye ga-abụ a unifying figure. And ọ ya ka nesi anya nwesị na ọdụkachukwu kwadoro m ịbụ onye ga-abụ oge gị ezuola. Daalụ rinne. Obinna Ụzọ, o rula gị, gịnị ka ị ga-eme na agụmakwụkwọ na ahụike ma ọ bụrụ na enye ike si gị bụrụ gọvanọ Anambra steeti? Anyị dị na mbụ na-enye aka. Mụ onye nkụzi akụzi bụ na Girls Secondary School Okija na ihe ala local gọọmenti. Anyị enyego aka ọtụtụ ebe, dozie ụlọ ọgwụ, rụọ ụlọ ọgwụ, nye aka partner with ụfọdụ ụlọ ọgwụ wee nyelụ ndị ejiri ego aka ka e wee nekọta ha anya. Anyị nọ Ọnịsha na-adị ejikọ aka enyelụ ọtụtụ ndị aka particularly n'ime ime obodo gasị. Ya ihe a dị na-enye aka n'akwụkwọ bụ ndị na-efuru na ha ga-emenwe ife dị na-enyelụ ha aka dịjọ na-ejelụ ha akwụkwọ. Ụlọ ọgwụ anyị nwere ọtụtụ ụlọ ọgwụ a ga-enyela aka ndị na-enyegasị ọfụma, ihe dịka Lady of Lourdes, ihe dịka Bruni Hospital, ụmụ hospital nyelụfe aka fa na-eme ọfụma ime mụ maka ife a na-ekwu bụ ife a ga-emenwu emenwu. Ya anyị ga-adị na mbụ nyelụ ọtụtụ ndị aka ma idozi ụlọ akwụkwọ. Ọ dịka ebe mmadụ na-agụ akwụkwọ, ụmụ anyị nwere isi akwụkwọ. Mgbe ọbụla elere akwụkwọ ịfụ na Anambra ka esi enweta onye na-agba first, onye na-agba second na WAEC na JAMB na nka. So anyị ga-enye aka ndị nkụzi, inyelụ ha aka ha gakwuo akwụkwọ nke a na-akpọ training, nyekwuofe aka ndị doctors enyekwalụfe aka, ndị diaspora anyị anabatakwa ha. Ya ka a na-asị ijikọ aka
wee dị sure n'obodo dị mma. Ana m ekele nwanne anyị si na ya si diaspora nata, anyị cha na-ejekwa n'ebe a na-anatakwa ya otu ọ natakwa anyị si ya nnọọ. Anyị nwagwiri ebe a na-enyela obodo aka the past many years all over Anambra State. So ife a na-ekwu ka a ga-esi jikọ aka, ife na-ekwu jikọ aka dozie Anambra, si jikọ aka dozie Anambra. Ọ dị mma. Obiora Okonkwo, ị bụ onye nkụzi ka nne gị na nna gị bụ onye nkụzi? Maka ọ dị ugbu a ka mmadụ niile na-akụzizi nkụzi maka a na-ajụ ajụjụ gbasara nkụzi makara agụmakwụkwọ. Ọ dị mma. Ọ dị mma. Gịnị ka ị ga-eme gbasara agụmakwụkwọ na ahụike na Anambra steeti ma ị bụrụ gọvanọ? Abụrụ m onye nkụzi kama na agụsị m akwụkwọ tiwa slate, gụọ akwụkwọ na the best institutions of the world, fụsịa ife dị mma n'ụwa niile. So my approach to nsogbu ịgụ akwụkwọ na ụlọọgwụ, funding and policy. A ga-enwe free education from primary to secondary school immediately. Ọ bụrụ emechie ebe ego ga-esi pụta bụ na anyị ga-plug loopholes eji eme isi IDR forward anya into that. Policy I get for education, but now we will overhaul our curriculum. Afugom no for the Zuri, Oku Beva Neku, when the Nega Montema Neku, Siposina Beaver, Afumorian Zumeba. I overall, we should be skill based, we should be technologically driven. And in Kennequa Briefing Nema, Apsanugum MOU today, with Celestial Brothers or Fathers of Don Bosco. In the last 5 years, we train good skill, of them are export quality. We will use that to revolutionize our education, scale, technologically driven. And there will be a big incentive for teachers, training. All on the Nkuzi Buzeketa, onye chosa ebe ọ ga-eme ọfụlọ, osika aje kuzi be nkuzi, enwero training, enwero incentive. We will increase their working environment. If basalo uno, I get access to free primary health care. Akpagom already with ụmụ Igbo about so Anambra na America. Bịa go to me, si na ọ bụ na ọmasị Chineke na abụrụ gọvanọ na fagwugwu mifa ga-alụ 3 tertiary hospitals in the 3 senatorial zones. N'ime ebe anwa, that is what will drive the health tourism in Anambra State. Anambra mantinye 1 kobo. The resources see the ebe will help us to fund the primary health care. Odumogwu University na-ekwu akpọtago m onye nnere anya malụ na ife ọ ga-eme ga-abụ vice chancellor that university. Oge gị ezuola. Daalụ rinne maka ntụnye unu niile n'okwu agụmakwụkwọ. Ifeanyị Ụba, ị nwere ịchọ ikwu okwu, inwe tinkom 30. N'ebe afọ ịnụ na ọdụmegwu ọ ga-egbu ọfụma ka anyị ga-agụ n'ịchụ mmadụ. Anyị na-ekwu ka anyị kretie mụọ ọlụ. Ọ dị mma. Ịnụla ọ sị gachụla onye nọ n'ọdụmegwu. Onwere ọlụ onye onwere ịnọ na ọlụgide ọlụ ebe mbata mma eji azịza onwe ndị a ga-achụ nyefe ọlụ ọzọ. Anyị nọrọ ndị mba ka mfukwu anya onye mmalụ na-eme ya na-eme m ga-eji azịza bụkwa azịza nke ndị na-ema ezigbo azịza dị n'ala Igbo. Ọ gwa ndị agha tinye mmadụ. Ọ dị mma. Nkara na BBC News Igbo ebe anyị na-ewetara unu nrụrịta ụka gbasara ndị chọrọ ịzọ ọkwa gọvanọ Anambra steeti. Anyị nwere pati dị iche iche n'ebe a, ndị nnọchite ha n'ebe a. Anyị na-atụbu anya na onye na-azọ ọkwa na okpuru pati APC bụ Andy Ụba ga-esonye anyị, mana anyị ahụbeghịkwa ya. Anyị nwekwara ike na anyị ka na-enwekwa olileanya na tupu anyị agbasa na ọ ga-esonye. Mana ugbu a ka anyị gakwuru ndị na-eso anyị, ndị niile na-ewele aka. Ana m ahụ unu Obiora Okonkwo, ana m ahụ unu Ifeanyị Ụba, ana m ahụ unu Maduka. Ka m nwere Maduka ị chọrọ itinye ọnụ n'okwu. Wait, ị ga-akpọ m na phone ka anyị kpaa. Okay, sir. Maduka, gbanye igwe okwu gị na igwe okwu gị nyụrụ anyụ. Anyị anaghị anụ ihe ị na-ekwu. Okay, asị m ịjụrụ m maka m jego Odumegwu Ojukwu. M si yes. Odumegwu Ojukwu ma ọ ya one of the schools ga-use as a model university. Ndị mmadụ mekwa understand na masị na m na-arụ 21 university, na m na-arụ satellite campus. So ọrụ Odumegwu Ojukwu, I'm keeping me ya ọdụ standard.
wee jezie rụọ na 21 local gọọmenti ka akwụkwọ dụrụ mfe to ndị be anyị onye gbasara ụlọ ọgwụ unu maara m ọ dị m ozugbo anyị agafeela oge nke ahụ ka anyị nyeze ndị na-esonye anyị ohere ka ha jụọ anyị ajụjụ. Anyị ga-amalite na ndị Wazobia Ọnịcha na ebe a, biko gbanye na igwe okwu unu jụọ ajụjụ n'ozugbo. Onye ka ajụjụ gị na-agara, ọ bụ mmadụ niile ka ọ bụ otu onye? Ọ bụrụ otu onye, kpọọ ya aha ka ọ zaa gị ajụjụ ozugbo. Ndị Wazobia, unu nwere ohere ugbu a, unu nwere otu nkeji. Ndewo nwada. Ndewo. Aha m bụ Maazị Chikezie. Ọ bụrụ na ibi na mpaghara Anambra, ị ga-ama ihe na-akpọ ugbu a, ihe na-emetụ ugbu a, ihe gbasara IPOB na ndị a na-akpọ unknown gunmen. Ihe ajụ wee bụrụ ndị a chọrọ ịbụ gọvanọ steeti a, kedu ihe ị nwere ike ime ma ọ bụrụ na ị nweta ya bụ ohere ị na-achọ na your first 100 days n'ọfịs, maka na ebe udo dị, ebe enwe sekuriti ka a na-enwe mmepe obodo. Ndewo. Nke a mmadụ niile ka ị na-ajụ ajụjụ a, ọkwa ya? Ha sabola ajụjụ a, mana ọ bụrụ na Godwin nwee ihe ọ ga-etinye maka ya, Ifeanyị nwekwara ihe ọ chọrọ itinye, kedu onye ọzọ chọrọ itinye ọnụ n'okwu a? Godwin, ngwa, ị nwere otu nkeji ịsa Chike. Ife abụrụ magic. Ekwugo m that in the first 100 days, I am reinvigorate. I will bring the vigilante every town. I will also first 100 days mezie police anyị niile ọkwụrụ akwụrụ ọgwa ndị amị etinyere anyị ndị amị mara ndị federal gọọmenti ji ekwu okwu ka a kpọtara anyị ndị onye nchewa anyị ihe. Godwin, eweliwe na nna dobi gị, mana ma ndị agha ma ndị uwe ojii nọ na Anambra steeti ugbu a, ajụjụ ya bụ maka ndị a na-akpọ ndị unknown gunmen, ndị amaghị ndị ha bụ egbe agbagharị. Ya bụ ajụjụ ya, ha na ndị IPOB. Ya ka m na-asha ajụjụ ahụ. Ihe m ji eme agwago m that na at least ka ndị be anyị do secure, then anyị akpọ ọfa, anyị na ha enwe okwu, anyị na ha ekwu, amara ihe iwe ha ka anyị na ha kwuo, agwa anyị ka anyị were kwụsị igbu mmadụ. First 100 days security with the main one anyị ga-handle. Within the first 60 days, not even 100 days, I may without repeater, I get in every local government attached to mast in the telecommunication when we can network all the local governments and hand-child independent communicate, now interlink with informations. Every 5-meter radius in Anambra State can do well police with technology. And by so doing, so iki na butebe mmadụ gbawakpu mmadụ ịma na security walkie-talkie mmadụ na kitchen walkie-talkie a ga-eme ka ụlọ niile ewu ndị ụmụnne anyị ndị odogwu nọ na Lagos na ha chanwụcha walkie-talkie, so ndị security ha hapụ ana communicate ebe onye ọ na-anọ na all over the world ọ na-afụ ife na-eme through those things anyị na-achọ set up. So enwere that proposal and then we're going within the small caucus within 60 days can network and then you do police ka idobirizie ya. Obiora, kedu ihe ị ga-eme? Ahụ m ka iweliri aka. Hello. Obiora Okonkwo, gaa n'ihu. Azago m ajụjụ ya bụ mbụ ife na-ekwu bụ na enwere m Security and Intelligence Department of my campaign organization. Etu anyị nọ kịta n'ugbu a ka ntụ ị na obere azụ akpagidego kpabịa wit ndị isi abụ okpu na ọ bụrụ na a na-asị na Jikọra bụ gọvanọ na November 7, a ga-enwe ceasefire for 6 months. Within that 6 months, ekwego nkwa ibe m ga-eme n'ime mgbe ahụ nwere ife ga-eme pịam nwere ya atụpụanụ and ndị na-bụ ndị ga-eme ife eji emebi obodo bụ ka ejizi aka na-aba n'ụlọ na-ewepụta oke ndị na-ekwerozi ife ekwu maka akpasigbu kpabie, so onye nwa maka iji ndị ajọ enweta ndị ajọ. So nwere ife adịmekwu ife mmemme na ozugbo asị na Jikọra bụ gọvanọ. So within that 6 months,
for association Kaido Biria Ifeanyi si 60 days gị nwa si 6 months Valentine ozigbo kedu ihe ị nwere ikwu immediately asị na Dikora bụ gọvanọ ozugbo ọ dị mma ozugbo maka akpabiga Valentine ozugozie na oge nke gị agafeela ka anyị gakwuru onye ọzọ Valentine ozigbo biko adị m happy na akpọrọ ya ozigbo maka nke m na-ebụkwa na ozigbo mana ihe chọrọ ịkọwa biko ụmụnne m ndị mmadụ ka a na-egbu akwana life onye mmalụ ihe ọ ga-eme ka ihe na-eme kwụsị ame kịta echene ka ọ bụrụ gọvanọ inidiri ịbụ gọvanọ wee nyere anyị aka ịsolve problem nke wee eziokwu bụ ọ bụrụ na ezigbo mmadụ bata n'ọchịchị obodo adajụ ọ na-adị m ka enega anya fụ na ndị na-achị ada-enye ha ihe a na-akpọ hope anyị nkwu before onye ezigbo mmadụ bịagodo enwee that sense of hope obodo daa ndị fọzụlụ afọ na-enyezi ha na-akpọ criminality achọba ha dezie obodo ọ bụ ndị I need to negotiate ma ndị ime agitation anọda na malụ ihe bụ nsogbu asọbụ onye mere njikwa okwu ịma deep root cause analysis ọ dị mma ka ịdọbiri ikwu ebe anwa Obinna ụzọ gị nwa ka ọ fọrọ kedu ihe ị chọrọ itinye n'okwu a ịma na ya mbụ okwu agwago m ụnụ si a na inwe ezigbo mmadụ ka edozi obodo maka inwe udo na ịfụnanya ife a na-aga n'iru ife dị na ndị ọkwado nwa bụ senior lawyer of over 21 years at the bar and the only person bụ Knight of St. Gregory the Great. A na-ekwu ezigbo mmadụ ndị Anambra ma kedu onye bụ ezigbo mmadụ kedu onye megolu ife kedu onye ga-abụ ọbata obodo adara jụụ udo adị ịfụnanya adị agamniru wee na-adị ya bụ ihe anyị na-ekwu bụ gịnị onye ọbụla pụta chụọ ọrụ akwụkwọ ka ezigbo mmadụ banye dozie obodo anyị bụ Anambra anyị bụkwa n'ezigbo obodo ndị na-alụ ọrụ na Anambra bụ ndị Chineke gosiri egosi isi obodo dị na South East n'ala Igbo ya bụ Anambra ka anyị wepụta ezigbo mmadụ ọ dị mma anyị ga-adọbiri ebe anwa Obiora Okonkwo ị chọrọ ịjụ ajụjụ ka ọ bụ gịnị ka ị chọrọ ime ị nwere 30 seconds tinkom 30 maka ahụrụ m gịnị gbanye igwe okwu gị gbanye maịkị gị ọ dị mma ka anyị werekwa ajụjụ ndị ọzọ aga m akpọ John Ifeanyi Nwele John gịnị bụ ajụjụ gị gbanye maịkị gị on ka ịjụ ajụjụ gị yes ọ dị mma nwada ekene m gị maka inye m ohere dị otu a ị na-anụkwa ihe m na-ekwu nwada gaa n'ihu ana m anụ ya nke ọma nke mbụ bụ na enwere m ajụjụ atọ mma ajụ ama gbapụ ya ọsọ nke mbụ kedu ihe mere anyị nwere ndị ọzọ na-azọgasị ọchịchị anyị ma aha ha kedu ihe mere na ndị dị etu a anọghị ebe a ya bụ ajụjụ m nke mbụ nke abụọ ndị niile na-azọ achọ ichi anyị na gọvanọ Anambra steeti onye pụta ebe ọ sị anyị oge eme achọrọ m ka inye ha ohere ka ha gụọrọ anyị ihe iri ha megoro ndị be ha maọbụ ebe ha si pụta ga-enye anyị ọkara obi ịtụnyere ha nwee nchekwube n'ebe ha nọ na anyị tụnyere ha na ha ga-emere anyị ihe maka na anyị agafego oge a na-eme anyị ga-eme biko nye ha ohere ka ha gwa anyị ihe ha megoro eme nke ikpeazụ nwanne m Ogbom Ifeanyi Uba si na mgbe ọ na-ekwu okwu maka sekuriti ọ sị na ọ ga-enye each 5 meter radius ọ ga-aplanti security agency ịma na anyị nwanne nọ na South East na complain of heavy militarization of the South East so ihe a ọ bụ hostile militarization ka ọ chọrọ iwetakwara anyị ịghọtago daalụ aga m enye Ifeanyi Uba ohere ka ọ zaa nke ikpeazụ a mbụ Ifeanyi Uba a na-ekwu okwu na ndị agha karịa n'ala Igbo ị na-achọkwa ikpote mọ ọ bụrụ nsogbu ka ị na-achọ iweta ikwetakwa n'ife ọ na-ekwu ọkọ n'ịnọ ha ịghọta Igbo nsụlọ ọfụma a sị na every 5 meter radius na a ga-enwe communication na every 5 meter radius na Anambra steeti na ife na-eme na
by the time I can walkie-talkie, circulate a walkie-talkie in the community, that now 5-meter radius will be well communicated. In Igbo, so you use walkie-talkie, you don't need it plant a mud everywhere. You have communication that can go to 10-meter radius. So anywhere on a kilometer, 10-kilometer radius, I'm reducing to 5 meters. When we can walkie-talkie. Hello, you push your button everywhere in the community and it train on the mother. Obodagawa Sala, only on Allah with Diana. So on now the best. Omuroye beat in the whole world. Ijen America not can use. Ijen Britain not can use. Ijen Russia not can use. Not the best. Against go. If I ajụjụ azịza ya odoro gị anya ọ dị mma ozugbo aga m adọbiri ebe a maka oge adịrọ. Ajụjụ ọzọ ọ jụrụ bụ gụpụta ihe iri imegoro obodo gị na-abụghị ihe ị ga-eme tupu ị bụrụ gọvanọ. Ihe iri n'otu ihe iri ka anyị were ya n'otu nkeji n'otu nkeji lekwa ọkụ na-acha. Gịnị bụ ihe iri imegoro obodo gị tupu ị bụrụ gọvanọ? Ka m jiri Obinna malite nka Obinna ụzọ. Gịnị bụ ihe iri imegoro obodo? Asịrọ gị kọwaa ya, kpọpụta ihe iri imegoro obodo gị. Ife iri Amerika etinyela ọkụ, tinye mmiri, rụọ ụlọ ụka, All Saints Catholic Church, rụọ Anglican, nye aka finish Anglican Cathedral Ihiala, rụọ youth hostel n'Ọka, rụọ gịnị ka na-akpọ ya technological faculty n'Ọnịcha, nye aka dozie Ọnịcha prison, rụọ Obinna ụzọ law faculty Madonna University, dozie nyere ndị gịnị ka na ụlọ ọgwụ Ọnịcha aka, kpọta ọtụtụ ndị anyị na-enyere ha aka na ma anya ma ọya ndị ọzọ na-ayagasị ha, nyesi aka n'obodo ndị ọzọ ihe dịka Ụmụeze tinye ọkụ ha ji afụ ọkụ NEPA transformers, nyelu ụmụ ndị ọzọ enwero ike nye ha scholarship. Oge ga-ezugo mana ihe kpọpụtara bụ ihe 9 imere ozughị iri. Ka m gakwuru gị Valentine ozugbo. Kedu ihe iri megoro obodo gị na-abụghị ihe ị ga-eme? Kedu ihe iri megoro obodo gị n'otu nkeji? Ụmụnne m, ekene m, abụ m onye na-agba mbọ ka m bụrụ ihe a na-akpọ authentic voice of ndị Igbo, onye na-agba mbọ fụ na omenala ma atụmatụ dị iche iche ga-abalị ndị be anyị. Mgbe m bidoro my foundation, ana m eme ihe a na-akpọ vision and leadership training, ana m eme ihe na-akpọ entrepreneurship support. O nwere ndị na-ha gba afesinye na welugo 2 million naira cash nye ha, na-enye ha mentorship so that enyekwa ha ego a na-akụziri ha. Mee nke a na-akpọ talent hunt, singing, acting, dancing competition. Ndị metụ ọfụma were ha tinye na investments ndị na-emegasị. One of the biggest movies I want, Merry Men, one of the owners. And well, money ball first near seeing also actor the movie. By here, Basalo Sports, bringing about freestyle football promotion, more of the biggest promoter in Africa. Make competition on about more than 30 countries now represented. I will Anambra by first in Nigeria and Poland representing Nigeria in global competition. By going Basa scholarship, our companies more investments near, then in different foundations, the different philanthropy. Like one Alona, VFD Group, more one of the owners of VFD. That boys. Daalụ rinne imetụrụ aka n'otu ajụjụ m ga-ajụ ma emesịa, mana tupu njụ ajụjụ ahụ ka m gakwuru gị Ifeanyi Ụba. Ihe iri irugoro ndị obodo gị ọ bụghị ihe ị ga-arụ. Kedu ihe iri irugoro ma ibube gọvanọ? Ini general Anambra even Lulu Anambra as a state in 30 years alugore. Almost the only person Lulu stadium do certified by FIFA and CAF. Ebabogona International Match in Anambra State. Almost Anambra State in the stadium.
Omu Anambra State Football Club. Ulolona Interlock Road Network underground drainage is the best road individual in Anambra State today. Ono no man kotolo Newi. Omu abu at the first radio station na Newi. Omu abu at Akita na Lokita 5-story building. TV station, the tallest TV building in the West Africa, in Southeast. Omu Analo clothing factory, Nanewi. Omu Analo International Hotel, Hilton Hotel, Lower Football Academy. Omu Analo, we have 3 kilometers worth of street lights. You know, for 9 years, so many things in London, radio station, recording studio, clothing factory, international conference center, Daalụ rinne Ifeanyi Ụba oge ga-agala ọ bịara Okonkwo gị nwa ka ọ chọrọ ugbu a gịnị ka ịrụgoro ihe iri ịrụgoro Anambra ndị obodo gị tupu ị bụrụ gọvanọ tupu ịzọwa ọkwa gọvanọ gaa n'ihu anụwala m ya ugba ajụjụ ọnwa echerekwanụ na ajụjụ kwesịrị ekwesị nka mma mbe ebe akọba ụmụ ife dị anya mmesi maka ife mmele obodo m na ife mmele ndị mmadụ bụ ife nji agba ọsọ na eze n'igwe and adịrọ m etinye n'ife politiks ife m ga-ekwu bụ ife m ga-eme iji gosi na polisi nke nsị na m ga-eme ma m bụrụ gọvanọ bụ ife a ga-eme eme nsị na m ga-enye scholarship from primary to secondary school. M scholarship screen now cover both primary, secondary, university, and even people in university in Obodo. Instead of free medical care at primary care level, even at St. Charles Borromeo and other hospitals, and when standing bills there, in the Madonia Yabaro, the Bullia, Jabba. Instead of investment in Anambra State. Oge ga-agala ọkwa kwuru ya ka ya na-agbapụ ya ọsọ ozugbo Godwin Maduka gị nwa ka ọ chọrọ kedu ihe megoro ndị obodo gị tupu ị bụrụ gọvanọ tupu ị zọwa ọkwa gọvanọ Godwin Maduka kedu ihe megoro na ndị obodo gị ajụjụ ọ jụrụ bụ gịnị ka ị megoro obodo gị tupu i wee zọwa ọkwa gọvanọ bụ ihe ị ga-eme eme oke onye ọla maara na m akụrụ ụlọ 1 of Anambra ihe mere obodo anyị arụọrọ m ụlọ ụka Katọlik ruo Anglican arụrụ m okporo niile dị n'obodo anyị arụrụ m High Court ruo Magistrate Court arụrụ m Divisional Police Headquarters arụọrọ m ụmụ ogbenye ụlọ over 100 homes ndị nwere ụlọ tachi has obodo anyị azụrụ m 82% of the people in my town azụrụ m ama n'obodo oyibo ma n'ụlọ ha nyere ha scholarship arụrụ m ụlọ akwụkwọ elementary and primary arụrụ m the tallest medical research in Africa which will anyị eji for training arụrụ m ụlọ ọgwụ nwere n'ahụ one of the best na Anambra n'obodo anyị arụrụ m ndị igwe ụlọ arụzụrụ m ndị mmadụ niile moto ọ dị mma anyị ga-adọbiri ya ebe a nụnwa ka anyị were ajụjụ ikpeazụ na ndị na-eso anyị Michael Ugoji kedu ihe ị nwere ịjụ onye ka ị nwere ịjụ ya ị nwere tinkom 30 ịjụ ya bụ ajụjụ gaa n'ihu ugbu a ekele m ndị governorship candidates ma ndị panelists ajụjụ m bụ maka ihe gbasara seaport and river port ihe dị ndị Igbo mkpa so much. I'm very much interested because unu si na ọ ga-work n'Ọnịcha a ga-etinye ya na Oras River, which is very, from my own knowledge of having worked in the oil industry there before, I'm that a bit more feasible. But then, is this project in here? Federal government may approve. Is this something that a state government like Anambra can do?
or maybe the whole Southeast governors, maybe the governor of Anambra can lead, and perhaps Imo State governor and perhaps Rivers State, a mayor. I nwetala ajụjụ na ọtara anyị ajụjụ na ọ si gọọmenti steeti ọ ga-emeli ihe gbasara seaport a ka ọ bụ gọọmenti etiti ka ọ dị n'aka. Valentine ozugbo ikwuru okwu maka seaport a mmadụ niile kwuru okwu maka ya ka m jiri Valentine ozugbo malite. Valentine. Yeah, thank you very much. Nwanne nwoke ajụjụ jụrụ maka nke bụ eziokwu bụ ihe ga-abụ ameti ọfụma ọ ga-abụ ihe a na-akpọ life changer na delivery. Ajụjụ si eme approach ihe ọbụla dị n'ụwa bụ nwere ihe adịrọ within na circle of influence. Ọ eziokwu na enwere ihe steeti ga-eme nwee ihe ndị federal ga-eme mana ọ bụ na ịnweta ezigbo gọvanọ o jiri ihe a na-akpọ power of advocacy wee push biya ọkpọtazie stakeholders dị iche iche ndị dị iche iche eme ya achọpụta ọfụma ọ kasị echi ya onwego a lot of studies emegolo eme a na-achị validate si ya amala exactly what level of investment a ga-etinye ọ bụ na Anambra State welu nke ha tinye eme also wete private sectors ndị nkwadobe already tinye then jekwuzie federal gọọmenti chọzie payment need gasị eme ya etu aha ọ ya bụ na ndị ba enwere onwe ihe gbasara ports so ihe ga-abụ arụkwa steeti mee nke ha ga-eme federal eme nke ha ga-eme mana nke ha federal ga-eme anọ ya ma o ji dị mkpa a na-ekwu okwu gọvanọ Anambra steeti a na-ekwu okwu onye na-achị Naijiria. Ọ dị mma ka anyị ebe anwa ka m gakwuru gị Godwin Maduka okwu seaport na river port a ọ bụ ihe gọọmenti steeti ga-emeli ka ọ bụ gọọmenti etiti ka ọ dị n'aka? Ọmụnwa ka ị na-ajụ? Gịnwa ka m na-ajụ Godwin Maduka. Okay. Thank you. Biko ọnwa ha onye amaghị na ma manifesto na mmadụ first person bịara okwu na anyị ga-enwe seaport na Ọnịcha ma ihe ala river dredge it all the way to Atlantic Ocean. Prior to that, anyị ga-arụ bonded terminal eji wee lekiri ya. Ajụjụ bụ ọ bụ ihe gọọmenti steeti kwesịrị ịrụ? Yes. My answer is federal government responsibility. So is the road as well. But all ha ga-abịa ha ma na ha ga-eme ya. But as a governor of Anambra State, we approach ọ na ha ekwe onye m right of stage. Mark me off engineer from obodo oyibo mụ na ha ekwugo anyị abịatie seaport na one of the rivers. So ọrụ ndị federal gọọmenti otu a nsị na m ga-arụ okporo from Ọnịcha ruo Mansi ọkwa okporo ndị federal gọọmenti ga-arụ ha agaghị arụ mụ ga-arụcha wee nye ha gịnị nye ha bill. The same thing I'm doing with the seaport. Nne Obiora Okonkwo biko kedu onye ọ dị n'aka ọ steeti ka gọọmenti etiti kwesịrị ịrụ ya bụ seaport ma river port? If I na-akpọ exclusive list of federal government, enwere ike isi na ụdị ife dị nne mana o nwere ife machikwa anụ na steeti amalụ ya ma ọ bụ na usoro kwesịrị ekwesị anya bụ ife kwesịrị ime eji m ya n'aka maka enwego meeting consultancy GMS inquiries and I ma ife kwesịrị ime o nwere ife ga-stop ya ndị jụ mụ na fa etinye ụkwụ n'ofu trouser maka ya nidoro ego onye ọbụla amagom ndị ga-abịalụ ya enidoro iboro ego amagom ego ọnọ enwego design enwego plot ga-abụgodo na ma bụrụ gọvanọ m ga-eme ka o nwee isi and they kwuru na apart from seaport na ị ga-eweta 2 free trade zones one ga-adị na be enyi nwoke bụ Godwin Maduka na Orumba North another one ga-adị na North Anambra North and ebe ahụ ewesizie n'ime $10 billion anwa anyị ga-ewelu rail track from port to Anambra North from Port Harcourt to Orumba South. Ọ ga-abụ nke ga-abata. Daalụ rinne ka anyị dọbiri gị ebe anwa. Ifeanyị Ụba kedu okwu seaport na river port a onye ka ọ dị n'aka ọ steeti ka gọọmenti etiti kedu ihe ị ga-eme gbasara ya ma ọ bụrụ na ọ dịghị gị n'aka dịka gọọmenti steeti ma ọ bụrụ na ị nwetakwa gọvanọ? Ada ị ga-enye m taa ka eduketi ndị niile kwuru okwu ebe a. Onwere ghọtara ife a na-akpọ deep seaport. Iji ọfa the draft kịta ụrasị ya nọ ma Ọnịcha na enwe ike ịzata ndị the draft and then also the channels and the channel management
more with the biggest private port in the country, oil port in the country. And these feasibility studies of all these things, they fail. If state the best state in the Anambra State, it got up going to the potential thing in the deep port, which has a natural draft of 13 meter. So that Ebaka deep seaport, almost at the verge of Ibide, Manam South and Nigeria and about for close to 2 years, and the deepest draft in Nigeria, which has a natural draft of 13 meters, which is deeper than any draft in Port Harcourt and if I get able, I'm not even my careful. Because now if I have a federal government project and I don't want to kedu ihe ị ga-eme n'okwu seaports na river ports ma ọ bụrụ na ị bụrụ gọvanọ ọ dị n'aka steeti ka ọ n'aka gọọmenti etiti? Ịma na seaport a na-ekwu ya ha ndị otu anyị ga-aghọta ife a na-ekwu. Osakwa is the only natural deep harbor in the country. It is over 20 meters deep. And all the only 18 nautical miles to Atlantic Ocean, the only in Nigeria to Atlantic Ocean. So you even Ibugi from China straight to Osakwa in Nehala. It's all the world map. 18 nautical miles only to Atlantic Ocean and over 20 meters deep. The only one in Nigeria. None again. So, Iyaneku, Iyabunezbo governor, when the initiative, Marifa went here to federal government, partner with investors, with stakeholders, Ndi Wobodo na Anambra. Anambra yenwe ife ndị eji ewelufa weje ya mbije. That deep sea port, imepe ya. Dalụrinne anyị adọbirigo ebe a oge anyị na-adazi kwapụ maka na anyị agafeela oge anyị kwesịrị ịgafe ka ajụjụ m ka juru eju maka na achọrọ m ịjụ ajụjụ maka mpụ na-eme na ọ dịka a na-enweta ego ndị fụfụcha akpa otu na akpa nke ba osi ebe a na-amịpụ achọrọ m kunu tinye ọnụ na ya mana mpịakọ kunu na-etinye ọnụ n'okwu mpụ ahụ gịnị ka unu ga-eme iji hụ na aka nri kwa aka ekpe kwa aka nri n'ebe ụmụ nwoke na ụmụ nwaanyị nọ unu ga-akpọkọtakwa ụmụ nwaanyị n'ọchịchị unu kedu percentage of affirmation unu ga-enwe n'otu na gọọmenti unu gbasara ụmụ nwoke percentage ụmụ nwoke na ụmụ nwaanyị kedu percentage unu ga-enwe ụmụ nwaanyị iso unu n'ọchịchị unu nwere otu nkeji abụọ ka unu nwe itinye ọnụ n'okwu mpụ ndị si na-aga block loopholes Obiora Okonkwo ekwuola ya na-aga block loopholes kedu ka ị ga-esi mee nke a n'otu nkeji ịgwa m affirmative action gị gbasara etu gị si kpọkọta ụmụ nwaanyị na ọchịchị gị ka anyị jiri ya wee pịachie ka m malite n'Obiora Okonkwo. Ịma na ụfọdụ bụ ekwu ememe asị na mbọ nke afọ n'anya n'ịbịa na campaign organization nwaanyị bụ deputy governor nke izizi na Anambra steeti enwe ọmụnwa mee nwaanyị DG campaign nke nwere onye ọzọ mee nwaanyị DG campaign na Anambra steeti nke a bụ okwu kwuru onwe se ụmụ nwaanyị katago karịa 35 ya dịkwa okwu 35% na onye zuo ome so anyị ga-enye ụmụ nwaanyị karịa 35%. Abịa gbasalụ n'ife ntụpụ ndị abụga na-eme alụ fadadize ebe ebugo obodo anyị nwerozi onye ọbụla nọ na-abụga shop ya na ọfịs ya bụ na aga ọka maka na nwere ebe na-alụ onye ka m ji ekwu na ibe m eji wee mee ka ọ daba bụ na onwe m zụrụ m ana m eleju afọ adana m atụ egwu Chineke anya na akpa gọọmenti ka m nwere maka onye na-enwere ife ọ na-alụ ka anyị dobiri ebe ahụ Obiora Okonkwo daalụ rinne Valentine ozigbo
anyị emesibe ọka for nwantịntị oge Valentine ozugbo ọ bụ na inye anyị ohere ka anyị wee pịakọọ ya ka mmadụ niile gawa Valentine ozugbo kedu ihe ị ga-eme na okwu mpụ na okwu ịkpọkọta ụmụ nwaanyị nso n'ọchịchị gị? Nwanne m nwaanyị ọ ka amabụkwa n'onwe ya na ọ bụrụ na itinyela ọnụ na ofu ajụjụ nwanne anyị nwoke jụrụ ebe a ọ sị kedu ihe melụ na ụfọdụ ndị emere invite na this debate ha da-abịa etu aka ọ dị ndị niile amegoro nke gara aga anyị da-afụ APC anyị da-afụ APC and ịbịa na the three big parties ọkọsọsọ m ọbụ ya nọ here ị na-anya ifo that na nke bụ eziokwu bụ na maka mpụ niile na-eme na ebe ha na-achịgasị mana federal mana steeti ọ ya mere ha ji agba ọsọ ka ha na-agba apụta meke debate ha bịa gwa ndị Anambra ihe ha megoro ụtọ ọchịchị enyere ha n'aka. Ụmụnne m biko ihe a ga-eme wee kọbụọ corruption erika a ga-agbagodo mbọ welu teknọlọji well make sure na enwegodo ihe a na-akpọ prudence enwe ike cut or waste erika inwe ihe a na-akpọ process improvement ihe ọbụla na-eme welu nnọọ ndị be anyị nwere integrity tinye n'ọkwa gasị ndị enwerozi oke ọchịchị ha na-achọ ọ ga-amagbu onwe ihe Chukwu ji wee gọzikarị mbụ na ọ bụgoro tada na nwezi ihe mere eme onye nwere ga-ezuru ụmụ m Chukwu mere ma amadata ebe ọbụla tinyere aka ọ na-agara m ya mere ụfọdụ amarọ ụdị investment Chukwu ji aka wee gọzigasị m ihe gbasara ụmụ nwaanyị ọ na-adị m ka ebe a ka m ga-asị Chukwu ji wee achụ m mma maka etu ebe ọbụla m lụgoro ọrụ n'ụwa ị ga-afụ nnara na-apụ nwaanyị na-etego over ọmụma bụ ụzọ wee kwuo bifo m na praịmarị na m ga-eji nwaanyị wee mee deputy nwanne nwoke na-ekwu okwu chefuzie na Uche Ekwunife bụ chairman of my campaign organization ọ na-mkwụrụ na ya ga-eto na-akụta ọhụ ụmụ nwaanyị ndị welitere aka ndị ama afa nwere adreesị ọbụrụjọsọ ụmụ nwaanyị ndị chụgụlọ chi ọfụma nwee integrity ihe na-achị igwe ụmụ nwaanyị ma ha chi aka ghọlụ ha ma mfụnugo ihe dị ka m ma bụrụ gọvanọ maka na m ga-agba mbọ hụ na e nyere ha right empowerment. Aga m ashata all glass ceilings ndị ji traditional ewetu a ga-ewelite ha maka na ọ dị mma na fire on all cylinders. Ọ dị mma daalụ Valentine anyị ga-adọbiri ya Obiora Okonkwo ọ bụ nghọta m na adọbiri gị ya n'otu nkeji karịa nkeji abụọ m nyere gị ya bụ ị ka chọrọ ikwutọpụ okwu ahụ ịkpụ n'ọnụ ịka nwere otu nkeji. Ana m ekene Chineke na mmụọ nsọ baa n'ime gị wee ghọta na ị na-emegbu m emegbu ebe agbagharago m ọ bụghị mmegbu nghọtahie ị nwere otu nkeji ikwutọpụ okwu gị si gaba n'iru na mma nji okwu wee kwugbu unu mana ife mma bụ na amanye onye agụụ na-agụ nri si aja enye nwatakịrị maka ọ ga-elisigodo bifo olu ebe a mgbe ebube Chukwu ụzọ ọrụ ka o si dị mba ịgba ebe ga oke ka njụta na nwanne nwoke bụ mmadụ ka anyị enye onye agụụ na-agụ nri ya ji enye nwata onye lijuru afọ ga-achị Anambra ụlọnwa nke ọ ya problem anyị na-enwe na Anambra na-eriju ha ọlaji abịa gọvanọ oru ebe ahụ zuo ohi eju ohe na-eme anyị ọ dị mma Ifeanyị Ubua gị nwa ka o ruru ugbu a ajụjụ abụọ ka m jụrụ otu nkeji kedu ka ị ga-esi kpọkọta ụmụ nwaanyị nso n'ọchịchị gị ruo kedụkwa ka ị ga-esi wee hụ na mpụ na aghụghọ na izu ohi na emechikọtara ebe esi eme wuruwuru na-ebupụsi ego ọ dị a na-enweta ọ dịka anaghị enweta ma ọ bụrụ na ịnweta ọchịchị? Nke mbụ bụ na transparency na very very important in everything mmadụ na-eme onye kpatara ife ụfọdụ ndị enweghị akpa afọ ebe akpọ afọ abụ akọ nka emechifu na ife adụrọ m sekuriti a na-ewere ego gọọmenti nke a na-akpọ sekuriti votu ndị gọvanọs anyị ga-abụ ndị izu ga-egosi ego na na-ewepụ eme sekuriti votu maka onye ọrụ ya chi Anambra steeti ga-abụ onye mma ka esi azụ afịa onye mma ka ọ ga-esi wee create opportunities for employment onye nwa ga-esi dị obodo ebunata industries so nke a 1 minute for that nke 1 minute nke ọzọ bụ na ị ga first 60 days anyị na ị ga-employ 5,000 women. These women ọlụ ha bụ ịnọ na Anambra Trade Center, Anambra Trade and Exhibition Center ebe anyị nọ wee na-akpọnata the whole world for every quarter of 90 days 30 days in every 90 days in Anambra State ga-enwe trade exhibition morning day and night 30 days in every we will partner with ndị akpọ Canton Fair na China so ndị ụmụ nwaanyị ka anyị ga-enye first 5,000 job
ka ha nwee ike ịkpọnata ije akpọ eje this country chambers of commerce niile dị n'obodo a mana Asia mana Caribbean everywhere in the world anakpọta ha na Anambra State both from logistic from communicate nwetafa logistic clearing and forwarding bute container feba na organize their trade exhibition na center. Anambra ga-awụ a test case like Canton Fair in China. If actually in Anambra State, we found China melo in America 30 years ago, we will bring China back to Anambra State. We are the only ethnic group, we are the only group in the world, only race in the whole world. When you get each and China, make on the Chinese family in America, by Igbo China, but not Anambra State here. And we made in Anambra State of Nigeria and Anambra State. Make too much because now I'm not very, very precise. Man, I hear I came in peace. Daalụ Ifeanyi Uba maka okwu gị. Ka m gakwuru gị ugbu a Obinna ụzọ n'okwu akpụ n'ọnụ ihe gbasara okwu ụmụ nwaanyị. Kedu ka ị ga-esi kpọnata ụmụ nwaanyị nso na ọchịchị gị? Kedụkwa ka ị ga-esi wee gbochie ebe niile ọ dị ka mmiri si na-eripụ na-erifusi n'ụzọ na Anambra steeti ma ọ bụrụ na ịnweta ọchịchị? Daalụ. Ụmụ nwanyị dị mkpa n'ụwa. Ụmụ nwanyị niile nwere adreesị. Ọ dịrị izi ịnọ n'ụlọ lekọta ụmụazị. Ọ dịrị izi ịkwado ụmụazị skuul, izi ụmụazị ji ebe dị otu a mee nke a zụọ ụmụazị ha wee tolite wee bụrụ mmadụ. Ụmụ nwanyị na-enye aka ya ka eji esi anywhere anyị nwere nwoke na-eme ọfụma na nwaanyị nọkịtara ya ụmụ nwaanyị ga-enwe oke nnukwu n'ije anyị na-eje. Ụmụ okorobịa ga-enwe oke nnukwu n'ije anyị na-eje. Ndị otu anyị katabagoro ga-enwe oke n'ife anyị na-eje ka ọ wee bụrụ ewere experience wee na-enyelụfe aka ha na-agbagota ya. Ihe anyị na-eme ga-enwe ụmụ nwoke nwe okorobịa nwee ndị okenye ka ọ wee na-aga ọfụma. Na nke ọzọ ị na-ajụ dịka isi kedu ka esi the second part of the question na nke ọzọ bụ kedu ka ị ga-esi kwụsị mpụ? Ịkwụsị mpụ dịkwa n'ofele transparency, iji obi ọcha kwụba aka gị ọtọ wee bata n'ọchịchị. Transparency in governance na-enye aka ma ị na-ekwu okwu security fund, ị na-ekwu okwu generation of revenue, ị na-ekwu okwu anything. Transparency is very, very key, very important. N'ikwu maka idozi idichọ na enwere mpụ n'ọchịchị na idozi obodo. Maka ọ bụ na ịpụta idozi obodo, ị ga-eji obi ọcha bụrụ ezigbo mmadụ wee na-eme ka ya mgbe ife wee na-aga. Ọ dị mma. Daalụ rinne. Godwin Maduka, gị nwa ka o ruru ugbu a, kedu ka ị ga-esi wee kpọkụta ụmụ nwaanyị nso ma ị nweta ọchịchị na ka ị ga-esi wee kwụsị mpụ maọbụ ebe ihe si eripụsị? Onwe onye Anambra amahụ na m rijuru afọ. Otu enyi m nwoke dịka ji rijuo afọ ihe gbasara ndị ụlọ ezu ohi ma ha bịaworo gọvanọ. And otu esi wee sọpụ onye ejighị ego abịara ịjọrọ gọvanọ because o ruo ebe ahụ mejugoro akpa ya. Ebe ahụ ka eji ezi egwego m ndị Anambra onye akwụla m ụgwọ. Security vote will be accounted for. Ihe m bịara imezi obodo abịaghị m ịkpata akpata. Aka m nwekuru 6 hospitals. Emeke m over $1 billion in America. Were 50 almost 500 of it bịa ruo obodo anyị. Ihe gbasara ụmụ nwaanyị, enwere m 95% of my workers in America check out. Ha ụmụ nwaanyị, ha na-adụ methodical, ha na-adụ ha nwere critical thinking. Abịazie na my campaign organization, more than 50% of ụmụ nwaanyị nọ na key positions here. So ọrụ ụmụ nwaanyị the first contact onye ọra na-enwe n'ọkwa nneba women. So ọrụ ụmụ nwaanyị na ọrụ ọchịchị nọrọ na position ihe ga na-emebi ha ga na-eme ọfụma. So ụmụ nwaanyị nwere ọkwa agụ ọka ma mụrụ gọvanọ in Anambra steeti.
achọbụ m ikwu one more thing because ana m watch time. Onye ejighị ego ya bịa ọdọnụ gọvanọ ọgwụ na ihe na-ekwu because ọ na-ekọsụrụ anyị problem. Ha yevu ụzọ rụchaa ihe mbe ha before ha ruo ebe ọzọ. Onye ji eme sectional governance abịala. Anambra niile wofu anyị ji arụ everywhere. Onye pụta erugo mbe unu ruo la kitchen ụmụnne gị niile na ọrụ ha nọrọ aga ọka. Anyị achọghịzi ya. Ndị Anambra abịara m imeziri n'obodo. And oshi ike mụrụ gọvanọ ma achọ ndị enyi m nwoke dịkọrọ ha na dimkpa ukwu from Nnewi ndị macha ihe niile ma akọwa ha. Ọ dị mma, oge gezuola ugbu a tupu aga n'ihu ka anyị pịakọta ihe emume a na mgbede a. Aga m atụnye na okwu Valentine ozugbo na ajụjụ otu onye na-eso anyị jụrụ ihe kpatara na ndị ọzọ anyị kpọrọ oku a jụrụ na ha azaghị ya. Ịmakwa na ọ bụ otu ihe n'ikpo oku, ihe ọzọ bụ mmadụ ịza. Ọ bụghị gị ga-eji mmadụ na ọ ga-aza. Ihe anyị ma bụ na ndị otu Andy Uba bụ otu pati APC anyị enweghị ike irute ha kamgbe anyị na-agbalị ka anyị rute ha ka ihe emume a bịawara nso maka ha nyere anyị okwu ha na ha ga-abịa mana anyị akpọwazi ha azaghị n'ikpeazụ a. Mana ndị otu Soludo bụ pati APGA si na ha ekweghị anyị nkwa na ha ga-abịa. Ihe a bụ ọsịsa ha nyere anyị maka ndị na-ajụ gịnị kpatara na ha anọghị ebe a taa. Anyị kpọrọ mmadụ niile, ha zitekwara anyị ozi, ha zakwara mgbe anyị kpọrọ ha, mana ndị otu Soludo si na ha ekweghị anyị nkwa na ha ga-abịa. Ndị otu nke ndị Andy Uba bụ APC anyị enweghị ike irute ha ka ihe a kpụdebewere nso. Obinna Ụzọ, ị na-ewere aka gị mana ma ka m enwere oge anyị achọwala ndị Facebook zitere otu ajụjụ anyị ga-ajụ unu na Facebook nchọrọ iwere ka anyị wee pịakọọ ya. Coolboy Frank Chinenye Ogosi, kedu ihe unu chere maka ikpo oke na mmegide a na-emegide ndị Igbo niile na Naịjirịa? Ihe a bụ okwu ga-atụnye ọnụ n'otu n'otu. Kedu ihe unu chere maka mmegide a na-emegide ndị Igbo? Tinkom 30 ka unu nwere. Valentine, bido nke a. Ihe a bụ ezigbote ajụjụ. Ọnọdụ ndị Igbo nwere etu ọ dị. Eziokwu na anyị na-eme ọfụma mana ọ bụrụ na arapụla anyị a level playing field, onye ikeketa olie a ga-eme ọfụma karịa. Ọ ya melụ mgbe ọbụla na-enwe all this agitation a na-enwegasị. Ọ ya mere eji ekwu okwu achọ onye ga-achị ya bụrụ authentic Igbo voice, onye ga-enwe credibility, onye nwe integrity, onye a ga-enyenwu respect. Biko ụmụnne m, o nwerekwa ihe ọzọ ka mkpa na-abụrụ etu a ga-esi restructure this country. Daalụ rinne. Obinna Ụzọ, kedu ihe ị chere maka mmegbu a na-emegbu Igbo niile dịka Coolboy siri kwuo na Naịjirịa? Obinna Ụzọ, iwe wela gị Valentine, agwara gị nọ tinkom 30. Obinna eru. Daalụ. Ịma ebe anyị na-agbasi mbọ ike. Ebe onye ọbụla na-agbasi mbọ ike, ọ bụrụ na a na-atajiri gị anya ịma na ịdị eme ọfụma. Ndị be anyị Chineke goziri anyị na-agbasi mbọ ike ya, anyị ga na-agba mbọ na-emesi ife ike ka anyị na-notice ya na-recognize anyị. Mmegide a na-emegbu anyị adịrọ mma mana anyị bụ ụmụ Chineke, anyị ga na-agbasi mbọ ike ka ya mbụ mmegide ka anyị si na-ewe. Ifeanyi Uba, kedu ihe ị chere maka mmegbu a na-emegbu ụmụ Igbo? Mmegbu a na-emegbu ndị Igbo wụ ife ụmụ Igbo ga-eburu n'obi wee na-aga wee nwee ike jee mee ana Igbo ka ọ bụla emi nation inside the nation ụlọ atọ wụta ekwewe. O nwere ife ọzọ a ga-eme karịa na anyị ga-eje gbaba mbọ welu gọọmenti anyị, welu transparency, kpọkọta ụmụnne anyị niile nọ n'obodo oyibo, anyị agbakọ onye aka mee anyị Igbo emi nation nne. Ọ bụ na Igbo wụrụ Dubai, Naijiria na-efe anyị, Naijiria na-ekpala anyị isi, Naijiria ya afụ na ndị agha nyere 20 pounds na anyị survive gosi nke anyị ji wụrụ ndị Igbo ya emenye by the grace of God. In 4 years. Daalụ rinne. Godwin Maduka, kedu ihe ị chere maka mmegbu a na-emegbu ndị Igbo? Godwin Maduka. Ọ dị mma. Obiora Okonkwo,
Obiora Okonkwo sị na ya nwere ọgbakọ ọzọ na oge anyị na ya ebiela. Ọ dị mma. Godwin, ịdịla njikere gaa n'ihu? Kedu ihe ị chere maka mmegbu a na-emegbu ndị Igbo? Nwanne m nwoke Ifeanyị Ụba kwukwere ndị Igbo latawa n'ụlọ bịa rụwa n'ala Igbo. Ebe m siri Amerịka wee lata 30 years a na-eme invest n'ala Igbo. Imechie mbe gị bifo ejekwu ebe ọzọ. Ndị Igbo niile na-ata mee mba anyị ya dị mma. Mụnwa onye rụrụ Dubai n'obodo anyị. Inwe ruo different like that all over Anambra n'ala Igbo. Ajụ maka restructuring. Sị m anwa mgbe m si onye ọra emere invest n'ugwu Hausa anyị kwụshi ike onye anyị na-eme. Daalụ rinne Godwin Maduka. Ana m ekele unu niile bụ ndị sonyere anyị na nrụrịta ụka atụmadụ ndị pati dị iche iche kpọrọ oku anyị kpọrọ ha mkpa tata. Ana m amalite ikele Godwin Maduka bụ onye pati Accord. Godwin, anyị ekele gị rinne. Ekelekwara m gị n'ụzọ pụrụ iche Valentine Chineto Ozigbo bụ onye pati People's Democratic Party PDP. Anyị kelere gị rinne maka izu oku a anyị kpọrọ. Ifeanyị Patrick Ụba, anyị na-ebunye gị ukwu ekele n'ebe ọ dị ukwuu, na-asị gị deme. Obinna Ụzọ, onye Social Democratic Party, daalụ rinne maka isonyere anyị. Obiora Okonkwo, anyị ghọtara na inwe ịgbapụrụ maka nzukọ inwe. Anyị ekele gị rinne. Ndị sonyere anyị na Facebook, ndị soro anyị nọrọ n'ime ụlọ, ndị Wazobia FM, ndị si ebe dị iche iche wee sonyere anyị. Obi anyị jupụtara n'ọṅụ na nzara oku anyị kpọrọ. N'aha BBC News Igbo, ana m ekele unu niile. Anyị na-agụ na BBC News Igbo nọ na Facebook, nọrọ na Instagram. Akara anyị bụ BBC News Igbo, webụsaịtị anyị bbcigbo.com. Ebe ahụ ka anyị na-aga n'ime obodo dị iche iche n'ala Igbo na-egosipụta